Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke mbụ. Adam, Shet Enọs, Kenan, Mehalalel, Lerad, Henọsh, Metusela, Lamek, Noa, Shem, Ham na Jafet. Ụmụ Jafet bụ Gọma, Megọg, Madaị, Levan, Tubal na Mishek na Taịras. Ụmụ Gọma bụ Ashkenaz, Ịfat na Tọgama. Ụmụ Levan bụ Elisha na Tashish, Kitim na Dodanim. Ụmụ Ham bụ Kush, Mizraim, Put na Kenan. Ụmụ Kush bụ Seba, Haịla na Sabteka. Ụmụ Raama bụkwa Sheba na Dedan. Kush mụrụ Nimrọd, onye malitere ịbụ onye dike n'ala ahụ. Mizraim mụrụ Ludim na Lehabim na Naftahim, Patrusim na Kasluhim, bụ ndị Filistia na Kaftọrim si n'ime ha pụta. Kenan mụkwara Saịdọn bụ ọkpara ya, Het, ndị Jebus, ndị Amọraịt, na ndị Hit, bụ ndị Akat, ndị Gizhat, ndị Aodit, ndị Zemaraịt, na ndị Sinit, na ndị Hamatit. Ụmụ Shem bụ Elam na Ashọ, Apakshad, Lud, Eram, Geta na Mishek. Apakshad mụrụ Shila, Shila wee mụọ Eba. A mụkwara ụmụ nwoke abụọ nye Eba. Aha nke mbụ bụ Peleg, n'ihi na n'ụbọchị ya, a kpọrọ ala nke abụọ Jọktan. Jọktan mụrụ Almodad na Shelef, Hazamọt na Jera, Hadoram, Uzal na Dikla, Ebal, Abimael na Shiba, Ofa, Haịla na Jobab. Ndị a niile bụ ụmụ Jọktan. Shem, Apakshad, Shila, Peleg, Rehu, Serug, Nehoa, Taịra. Ebram nke bụ Ebraham. Ụmụ Ebraham bụ Aịzik na Ishmel. Ndị a bụ ọgbọ ha. Ọkpara Ishmel bụ Nebaiot na Kida na Adbel na Mibsam na Mishma na Duma na Masa na Hedad na Tema na Lta na Nefish na Kedema. Ndị a bụ ụmụ ndị ikom Ishmel. Ketura bụ iko nwanyị Ebraham wee mụọ ụmụ ndị ikom Zimran na Jokshan na Medan na Midian na Ishbak na Shua. Ụmụ ndị ikom Jokshan bụ Shiba na Dedan. Ụmụ ndị ikom Midian bụ Ifa na Henọk na Abida na Elda. Ndị a niile bụ ụmụ ndị ikom Ketura. Ebraham mụrụ Ishak. Ụmụ Ishak bụ Ịsọ na Izrel. Ụmụ Ịsọ bụ Elifaz, Reuel, Jeush na Kora. Ụmụ Elifaz bụ Teman, Ọma, Zefo, Gatam, Kenaz, Timna na Amalek. Ụmụ Reuel bụ Nahat, Zera, Shama na Miza. Ụmụ Sia, Lotan, Shobal, Zibiọn, Ana, Dishọn, Eza na Dishan. Ụmụ Lotan, Homam na Timna, nwanne Lotan. Ụmụ Shobal bụ Alian, Manahat, Ebal, Shefa na Onam. Ụmụ Zibiọn bụ Haya na Ana. Nwa Ana bụ Dishọn. Ụmụ Dishọn bụ Hamran, Eshban, Itran na Keran. Ụmụ Eza bụ Bilhan, Zawan na Lakan. Ụmụ Dishọn bụ Uz na Aran. Ndị a bụ ndị eze chịrị n'ala Edọm tupu eze achịa ụmụ Izrel. Bela nwa Beọ, aha obodo ya bụ Dinhaba. Bela wee nwụọ, Jobab nwa Zera nke Bozra wee chịa n'ọnọdụ ya. Mgbe Jobab nwụrụ, Husham nke ala ndị Teman chịrị n'ọnọdụ ya. Mgbe Husham nwụrụ, Hadad nwa Bedad, onye meriri Midian n'ọmụma Moab, chịrị n'ọnọdụ ya. Aha obodo ya bụ Aut. Hadad nwụrụ, Samla nke Masrika wee chịa n'ọnọdụ ya. Samla nwụrụ, Shaul nke Rehobọt chịrị n'ọnọdụ ya n'oge ahụ. Mgbe Shaul nwụrụ, Baal-Hanan nwa Akbọ chịrị n'ọnọdụ ya. Baal-Hanan nwụrụ, Hadad wee chịrị n'ọnọdụ ya. Aha obodo ya bụ Pai. Aha nwunye ya bụ Mehetabel, ada Matred, ada Mezahab. Hedad nwụkwara, e nwekwara ndị isi n'Edọm, onyeisi Timna, onyeisi Alia, onyeisi Letat, onyeisi Oholibama, onyeisi Ela, onyeisi Pinọn, onyeisi Kenaz, onyeisi Teman, onyeisi Mibza, onyeisi Magdiel, onyeisi Iram. Ndị a bụ ndị isi nke Edọm. Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke mbụ. Adam, Shet Enọsh, Kenan, Mahalalel, Jerad, Henọsh, Metusela, Lamek, Noa, Shem, Ham na Jafet. Ụmụ Jafet bụ, Gọma, Megọg, Madaị, Lawan, Tubal na Mishek na Taịras. Ụmụ Gọma bụ Ashkenaz, Rifat na Tọgama. Ụmụ Lawan bụ Elisha na Tashish, Kitim na Dodanim. Ụmụ Ham bụ Kush, Mizraim, Put na Kenan. Ụmụ Kush bụ Seba, Haịla na Sabteka. Ụmụ Raama bụkwa Sheba na Dedan. Kush mụrụ Nimrọd, onye malitere ịbụ onye dike n'ala ahụ. Mizraim mụrụ Ludim na Lehabim na Naftahim, Patrusim na Kasluhim, bụ ndị Filistia na Kaftọrim si n'ime ha pụta. Kenan mụkwara Saịdọn, bụ ọkpara ya, Het, ndị Jebus, ndị Amọraịt, na ndị Hit, bụ ndị Akat, ndị Gịgzhat, ndị Aodit, ndị Zemaraịt, na ndị Sinit, na ndị Hamatit. Ụmụ Shem bụ Elam na Ashọ, Apakshad, Lud, Eram, Hul, Geta na Mishek. Apakshad mụrụ Shila, Shila wee mụọ Eba. A mụkwara ụmụ nwoke abụọ nye Eba. Aha nke mbụ bụ Peleg, n'ihi na n'ụbọchị ya, a kpọrọ ala nke abụọ Jọktan. Jọktan mụrụ Almodad na Shelef, Hazamọt na Jera, Hadoram, Uzal na Dikla, Ebal, Abimel na Shiba, Ofa, Haịla na Jobab. Ndị a niile bụ ụmụ Jọktan. Shem, Apakshad, Shila, Peleg, Rehu, Serug, Nehoa, Taịra. Ebram nke bụ Ebraham. Ụmụ Ebraham bụ Aịzik na Ishmel. Ndị a bụ ọgbọ ha. Ọkpara Ishmel bụ Nebaiot na Kida na Adbel na Mibsam na Mishma na Duma na Masa na Hedad na Tema na Jeta na Nefish na Kedema. Ndị a bụ ụmụ ndị ikom Ishmel. Ketura, bụ iko nwanyị Ebraham, wee mụọ ụmụ ndị ikom Zimran na Jokshan na Medan na Midian na Ishbak na Shua. Ụmụ ndị ikom Jokshan bụ Shiba na Dedan. Ụmụ ndị ikom Midian bụ Ifa na Henọk na Abida na Eldaa. Ndị a niile bụ ụmụ ndị ikom Ketura. Ebraham mụrụ Ishak. Ụmụ Ishak bụ Ịsọ na Izrel. Ụmụ Ịsọ bụ Elifaz, Reuel, Jeush na Kora. Ụmụ Elifaz bụ Teman, Ọma, Zefo, Gatam, Kenaz, Timna na Amalek. Ụmụ Reuel bụ Nahat, Zera, Shama na Miza. Ụmụ Sia, Lotan, Shobal, Zibiọn, Ana, Dishọn, Eza na Dishan. Ụmụ Lotan, Homam na Timna, nwanne Lotan. Ụmụ Shobal bụ Alian, Manahat, Ebal, Shefa na Onam. Ụmụ Zibiọn bụ Haya na Ana. Nwa Ana bụ Dishọn. Ụmụ Dishọn bụ Hamdan, Eshban, Itran na Keran. Ụmụ Eza bụ Bilhan, Zaavan na Laakan. Ụmụ Dishọn bụ Uz na Aran. Ndị a bụ ndị eze chịrị n'ala Edọm tupu eze achịa ụmụ Izrel. Bela nwa Beọ, aha obodo ya bụ Dinhaba. Bela wee nwụọ, Jobab nwa Zera nke Bozra wee chịa n'ọnọdụ ya. Mgbe Jobab nwụrụ, Husham nke ala ndị Teman chịrị n'ọnọdụ ya. Mgbe Husham nwụrụ, Hadad nwa Bedad, onye meriri Midian n'ọmụma Moab, chịrị n'ọnọdụ ya. Aha obodo ya bụ Aut. Hadad nwụrụ, Samla nke Masrika wee chịa n'ọnọdụ ya. Samla nwụrụ, Shaul nke Rehoboth nke Rehobọt chịrị n'ọnọdụ ya n'oge ahụ. Mgbe Shaul nwụrụ, Baal-henan nwa Akbọ chịrị n'ọnọdụ ya. Baal-hanan nwụrụ, Hedad wee chịrị n'ọnọdụ ya. Aha obodo ya bụ Pai. Aha nwunye ya bụ Mehetabel, ada Matred, ada Mezahab. Hedad nwụkwara, e nwekwara ndị isi n'Edọm, onyeisi Timna, onyeisi Alia, onyeisi Letat, onyeisi Oholibama, onyeisi Ela, onyeisi Pinọn, onyeisi Kenaz, onyeisi Teman, onyeisi Mibza, onyeisi Magdiel, onyeisi Iram. Ndị a bụ ndị isi nke Edọm. Akwụkwọ Ihe E Mere, isi nke atọ. Ndị a bụkwa ụmụ Devid, nke a mụrụ n'ime Hebrọn: Amnọn nke mbụ, nke Ahaịnoam onye Izrel, Daniel nke abụọ, nke Abigel onye Kamel, nke atọ Absalọm, nwa Maịka, ada Talmaị eze Geshua, Adonaịja nke anọ, nwa Hagit, Shepatia nke ise site n'aka Abital, Itream nke isii site n'aka Egla nwunye ya, isii ndị a, a mụrụ ya na Hebrọn, ebe ọ chịrị afọ asaa na ọnwa isii, ebe ọ chịrị afọ atọ na 30 na Jerusalem. A mụrụ mmadụ anọ a na Jerusalem nye ya: Shimea, Shobab na Solomọn, ụmụ Bat-shua, Netan na ada Amiel, Ibha, Elishama, Noga, Nefeg na Elifet, Jafia, Elishama, Elada na Elifelet, itoolu n'ime ha. Ndị a niile bụ ụmụ Devid, e wezụga ụmụ ndị inyom na Tema nwanne ya nwaanyị. Nwa Solomọn bụ Rehoboam, nwa ya bụ Abija, Asa nwa ya, Jehoshafat nwa ya, Joram nwa ya nwoke, Ahazaya nwa ya nwoke na Joash nwa ya nwoke, Amazaya nwa ya nwoke, Azaraya nwa ya nwoke na Jotam nwa ya nwoke, Ahaz nwa ya nwoke, Hezekaya nwa ya nwoke na Manase nwa ya nwoke, Amọn nwa ya nwoke na Josaya nwa ya nwoke. N'ime ụmụ Josaya, ọkpara ya bụ Johanan, Jehoiakim nke abụọ, Zedekaya nke atọ na Shalum nke anọ. Ụmụ Jehoiakim bụ Jekonaya nwa ya na Zedekaya nwa ya. Ụmụ Jekonaya bụ Asia na Shealtiel nwa ya, Malkiram, Jekamaya, Pedaya, Shenaza, Hoshama na Nedabaya. Ụmụ Pedaya bụ Zerubabel na Shimei. Ụmụ Zerubabel bụ Meshulam, Hananaya na Shelomit nwanne ha nwaanyị. Hashuba, Ohel, Berekaya, Hasadia na Jushabheshed, ise n'aha ndị a niile. Ụmụ Hananaya bụ Pelatia na Jesaya, ụmụ Refaya, ụmụ Anan ụmụ Obadaya, ụmụ Shekanaya. Nwa Shekanaya bụ Shemaya, ụmụ Shemaya bụ Hatush, Igal, Baria, Nearia na Shafat. Isii, ụmụ ndị ikom Nearia na Elioenai, na Hezekaya na Azrikam. Atọ, ụmụ ndị ikom Elioenai bụ Hodaya na Eliashib na Pelaya na Akub na Johanan na Delaya na Anani. Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke anọ. Ụmụ Juda bụ Perez, Hezrọn, Kami, Hur na Shobal. Reaia nwa Shobal mụrụ Lahat, Lahat mụrụ Ahumai na Lahad. Ndị a bụ ezinụlọ ndị Zoria. Ndị a bụ nna Itam, Izrel, Ishma na Idabash. Aha nwanne ha nwaanyị bụ Hazelalponi. Penuel bụ nna Gedoa, Eza bụkwa nna Husha. Ndị a bụ ụmụ Hur, ọkpara Efrata, nna Bet Naara Lehem. Asha nna Tekoa nwere nwunye abụọ, Hilia na Naara, mụrụ Ahuzam, Hefa, Temini na Haahashtari. Ndị a bụ ụmụ Uz na Naara. Ụmụ Helia bụ Zeret, Rezoha na Etna. Etna mụrụ Anub, Zobeba na ezinụlọ Ahahel nwa Harum. Ma Lebaz nwere nsọpụrụ karịa ụmụnne ya. Nne ya wee kpọọ ya Lebaz, na-asị, “N'ihi na N'ihi na m buru ya n'obi mwute, n'ihi na m buru ya n'obi mwute. Jabez wee kpọọ Chineke nke Izrel na-asị, Ọ bụrụ na ị gọzie m n'amara, meekwa ka oke ala m baa ụba, ọ bụrụkwa na aka gị dị n'akụkụ m, ọ bụrụkwa na ị chọrọ, a ga-anapụta m n'ihe ọjọọ, ka m wee ghara imerụ ahụ. Chineke wee meere ya arịrịọ ya. Kelub nwanne nna ya Shua mụrụ Mehir, onye bụ nna Eshtọn. Eshtọn mụrụ Bet-rafa, Pasea na Tehina, nna obodo Nahash. Ndị a bụ ndị Reka. Ụmụ Kenaz bụ Otniel na Zeraịa, Hatat nwa Otniel, Meonotai nwa Ofra. Seraịa mụrụ Jekọb, nna ndagwurugwu nke ndị omenka, n'ihi na ha bụ ndị omenka. Nwa Keleb ụmụ Jefune bụ Iru, Ịla na Neam. Nwa Ịla bụ Kenaz. Ụmụ Jehalelel bụ Zif, Zifa, Tira na Asriel. Ụmụ Ezra bụ Leta, Mered, Efera na Lalọn. Ọ mụrụ Miriam, Shammai na Ishba, nna nke Haran. Eshtemoa nwunye ya, Luhudeli mụrụ nna Hedoa, Heba nna Shoko na Jekutiel nna Zanoa. Ndị a bụ ụmụ Bitia, ada Fero onye Mered mụrụ Naham, nna Keila bụ ụmụ nwunye Hodaya, nwanne ya nwanyị nke Shelomai onye Maakat. Ụmụ Shimọn na Tilon. Ụmụ Ishii bụ Zohat, Amọn na Rina, Bet-Hanan na Ben-Zohet. Ụmụ Shela nwa Juda bụ Er, nna Maresha na ezinụlọ nke ndị Leka, na Laada, nna nke onye na-arụ ọrụ flax dị mma n'ụlọ Ashbea, Lekem ndị Kozeba na Joash, Saraf ndị chịrị Moab, na Jushabi-Lehem. Ndị a bụkwa ihe ochie. Ndị a bụ ndị na-akpụ ite ma biri n'etiti osisi na ogige. Ha biri n'ebe ahụ n'ihu eze maka ọrụ ha. Ụmụ nwoke ahụ bụ Zerak na Shaul. Ụmụ ndị ikom Simiọn bụ Nemuel, Jamin, Shalom, nwa ya bụ Mibsam, nwa ya bụ Mishma. Ụmụ Mishma bụ Hamuel nwa ya nwoke, Zakua nwa ya nwoke na Shemaya nwa ya nwoke. Shemaya nwere ụmụ nwoke isii na ụmụ nwanyị isii, mana ụmụnne ya nwoke enweghị ọtụtụ ụmụ nwoke, ezinụlọ ha dum adịghịkwa ka ụmụ Juda. Ha biri na Bịasheba na Molada, na Haza-shua, na Bilha, na Ezem na Tolad, na Betua, na Homa na Ziklag, Bet-Makabot, Haza-Suim, Bet-Bira na Shaaraim. Ndị a bụ obodo ha ruo mgbe Devid chịrị. Obodo ha bụ Elam, Ain na Rimọn, Token na Ashan, obodo ise. Obodo niile ha gbara obodo ndị a gburugburu ka e kewara ha nye Bel. Ndị a bụ ebe obibi ha n'ọkwa nke usoro ọmụmụ ha: Bel-shobab, Lamlek na Tusha nwa Amashaị, Joel na Jehu nwa Loshibia, nwa Seraị nwa Asael, Elioenai, Jeshahai, Asriel, Adiel, Jesimiel na Benaya, Ziza nwa Shifei, nwa Alọn, nwa Jedaya, nwa Shimei, nwa Shemaya. Ndị a bụ ndị isi a ma ama n'ezinụlọ ha ma mụbaa ụlọ nna ha nke ukwuu. Ha gara n'ọnụ ụzọ ámá Gedo n'akụkụ ọwụwa anyanwụ nke ndagwurugwu ahụ ịchọ ebe ịta nri maka atụrụ ha. Ha chọtara ebe ịta nri mara mma ma dị mma, ala sara mbara, dị jụụ ma na-eme nri, n'ihi na ndị Ham bibu ebe ahụ. Ndị a, ndị a kpọrọ aha ha, bịara n'oge Ahazaya eze Juda bibie ụlọ ntu ha. Ndị bi n'ala ha na-awakpo ha ruo taa, ha wee biri n'ala ahụ, n'ihi na e nwere ebe ịta nri maka atụrụ ha. N'akụkụ ndị a, narị mmadụ ise n'ime ụmụ Simiọn gara ugwu Sia, Pelatia, Nearaya, Refaya na Uziel, ụmụ Ishi bụ ndị isi ha. Ha wee merie ndị Amalek fọdụrụnụ bụ́ ndị gbapụrụ agbapụ, ha wee biri n'ebe ahụ ruo taa. Akwụkwọ mbụ nke Ihe Mere isi nke 5. Ma ụmụ ndị ikom Ruben, ọkpara Izrel, n'ihi na onye ahụ bụ ọkpara, ma n'ihi na o mere ute nna ya ka ọ ghara ịdị nsọ, e nyere ụmụ Josef nwa Izrel ọnọdụ ọkpara ya, a gaghị edekwa ya n'akwụkwọ usoro ọmụmụ dịka ọnọdụ ọkpara si dị, n'ihi na Juda dị ike n'etiti ụmụnne ya, onye ndu wee si n'ime ya pụta, ma Josef nwere ọnọdụ ọkpara. Ụmụ ndị ikom Ruben, ọkpara Izrel, Hanok na Palu na Hezrọn na Kami. Ụmụ ndị ikom Juel, Shemaya nwa ya, Gog nwa ya, Shimea nwa ya, Maịka nwa ya, Reaya nwa ya, Baal nwa ya, Beera nwa ya, onye Tilgat-Pilesa, bụ eze Asiria, mere ka o jee biri n'ala ọzọ. Onye ahụ bụ onyeisi ndị Ruben nwere, na ụmụnne ya ndị ikom dịka agbụrụ niile ha si dị, mgbe e dere akwụkwọ usoro ọmụmụ nke usoro ọmụmụ niile ha, onyeisi bụ Jeiel na Zekaraya, na Bela nwa Azaz, nwa Shema, nwa Juel, onye ahụ bi na Aroea, wee ruo Nebo na Bel-Meon. Ma n'ọwụwa anyanwụ o biruru mbata ọzara bụ site n'osimiri Yufretis, n'ihi na anụ ụlọ ha bara ụba n'ala Gilead. Ma n'ụbọchị Sọl, ha busoro ndị Haga agha, ndị dara n'aka ha, ha wee biri n'ụlọ ikwu ha n'elu ala niile nke ọwụwa anyanwụ Gilead. Ụmụ Gad birikwara na ncherịta ihu ha n'ala Beshan ruo Saleka. Juel bụ onyeisi, na Shafam bụ nke abụọ, na Jenaya na Shafat n'ime Beshan, na ụmụnne ha ndị ikom nke ụlọ nke ndị bụ nna ha, Maikel na Meshulam na Sheba na Jorai na Jakan na Zia na Iba na Asa. Asaa. Ndị a bụ ụmụ ndị ikom Abihail nwa Huri, nwa Jaroa, nwa Gilead, nwa Maikel, nwa Jeshishai, nwa Jado, nwa Buz. Aha nwa Abdiel, Ahi nwa Abdiel, nwa Guni, bụ onyeisi ụlọ nke ndị bụ nna ha. Ha wee biri na Gilead n'ime Beshan, na n'ime obodo ya, na n'ebe ịta nri niile nke Sherọn ruo ọpụpụ niile ha. E dere ha niile n'akwụkwọ usoro ọmụmụ n'ụbọchị Jotam bụ eze Juda, na n'ụbọchị Jeroboam bụ eze Izrel. Ụmụ Ruben na ndị Gad, na nkewa ebo Manase n'ime ndị bụ dimkpa, ndị ikom na-ebu ọta na mma agha, na-azọgidekwa ụta ikwe ya, ndị e ziwokwara ibu agha, dị ọgụ nnu ndị ikom ụzọ ise na nnu iri na otu na ọgụ iri na asatọ, ndị na-apụkwuru usuu ndị agha. Ha wee buso ndị Haga na Jetua na Nafish na Nodab agha. E wee nyere ha aka imegide ha. E wee nye ndị Haga na ndị niile ha na ha yikọrọ n'aka ha, n'ihi na ọ bụ Chineke ka ha kpọkuru n'agha ahụ. O wee kwe ha ka ha rịọta ihe ha rịọrọ, n'ihi na ha tụkwasịrị ya obi. Ha wee chịrị anụ ụlọ ha n'agha, kamel ha ọgụ nnu ụzọ isii na nnu ise, na igwe ewu na atụrụ ọgụ nnu ọgụ ụzọ na ụzọ iri na otu na nnu ise, na ịnyịnya ibu nnu ise, na mmadụ ọgụ nnu ụzọ iri na abụọ na nnu iri. N'ihi na ọtụtụ ndị e gburu egbu dara, n'ihi na agha ahụ sitere na Chineke. Ha wee biri n'ọnọdụ ha ruo mgbe e mere ka ha jee biri n'ala ọzọ. Ụmụ nkewa ebo Manase birikwara n'ala ahụ, site na Beshan ruo Baal-Hamọn na Senia na ugwu Hamọn ka ndị ahụ bara ụba. Ma ndị a bụ ndị isi ụlọ nke ndị bụ nna ha, bụ Ifa, na Ishi na Eliel na Azriel na Jeremaya na Hodavaya na Jadiel, ndị dike bụ dimkpa, ndị ikom a maara aha ha, ndị isi ụlọ nke ndị bụ nna ha. Ha wee mekpuo mmekpu megide Chineke nke ndị bụ nna ha, soro chi niile nke ndị ala ahụ kwaa iko. bụ ndị Chineke kpochapụrụ n'ihu ha. Chineke Izrel wee kpọtee mmụọ Pul, bụ eze Asiria, na mmụọ Tilgat-pilnesa, bụ eze Asiria. O wee mee ka ha jee biri n'ala ọzọ, bụ ndị Ruben na ndị Gad na nkewa ebo Manase. O wee mee ka ha bịaruo Hala na Haboa na Hara na osimiri Gozan ruo taa. Akwụkwọ Ihe Mere, isi nke isii. Ụmụ Liuel bụ Geshọn, Kohat na Merari. Ụmụ Kohat abụọ bụ Amram, Izha, Hebrọn na Uziel. Ụmụ Amram atọ bụ Erọn, Mozis na Miriam. Ụmụ Erọn bụ Nadab, Abihu, Elieza na Ịtama. Elieza mụrụ Finhas, Finhas mụrụ Abishua, Abishua mụrụ Buki, Buki wee mụọ Viz. Viz mụrụ Zerahịa, Zerahịa wee mụọ Meraiot, Meraiot mụrụ Amarịa, Amarịa wee mụọ Ahitub, Ahitub wee mụọ Zadọk, Zadọk wee mụọ Ahimaz, Ahimaz wee mụọ Azarịa, Azarịa wee mụọ Johanan, Johanan wee mụọ Azarịa, onye ahụ bụ onye nchụaja nke ụlọ Solomọn wuru na Jerusalem. Azarịa mụrụ Amarịa, Amarịa mụrụ Ahitub, Ahitub mụrụ Zadọk, Zadọk mụrụ Shalum, Shalum mụrụ Hilkaya, Hilkaya mụrụ Azarịa, Azarịa mụrụ Seraịa, Seraịa mụrụ Lenozadakaran. Jehozadak si n'ala ọzọ mgbe Jehova dọọrọ Juda na Jeruselem n'agha n'aka Nebukadneza. Ụmụ Liuel bụ Geshọm, Kohat, Merari. Ndị a bụ aha ụmụ Geshọm, Libni na Shimiaị. Ụmụ Kohat bụ Amram, Izha, Hebrọn na Uziel. Ụmụ Merari bụ Mahli na Mushi. Ndị a bụ ezinụlọ Liuị, dị ka ndị nna nna ha si dị, site n'ụmụ Geshọm, Libni nwa ya, Nahat nwa ya, Zima nwa ya, Joa nwa ya, Ido nwa ya, Zera nwa ya, Jeatera nwa ya. Ụmụ Kohat, Aminadab nwa ya, Kora nwa ya, Asịa nwa ya, Elkena nwa ya, Abiashaf nwa ya na Asịa nwa ya, Tahat nwa ya, Bearia nwa ya, Vizia nwa ya na Shaul nwa ya. Ụmụ Elkena, Amasaị na Ahimot. Elkena bụ ụmụ Elkena, Zofai nwa ya na Nahat nwa ya, Eliab nwa ya, Jeroham nwa ya, Elkana nwa ya. Ụmụ Shemuel, Vashnị nke okenye na Abija. Ụmụ Merari, Mahli, Libni nwa ya, Shimei nwa ya, Ziza nwa ya, Shimei nwa ya, Hagaịa nwa ya, Asaịa nwa ya. Ndị a bụ ndị Devid tinyere ha ka ha bụrụ abụ n'ime ha, bụ ndị na-eji Jehova eme ihe mgbe Igbe ahụ kwụsịrị. Ha jere ozi n'ihu ụlọikwuu ahụ, ya bụ, ụlọikwuu nke nzukọ, ruo mgbe Sọlọmọn wuru ụlọ abụ, ụlọ Jehova na Jeruselem. Ndị a na-eje ozi na ụmụ ha bụ Kohat, Heman onye na-abụ abụ, nwa Juel, nwa Shimuel, nwa Elkena, nwa Jeroham, nwa Eliel, nwa Toa, nwa Zuf, nwa Elkena, nwa Mahat, nwa Amasaị, nwa Elkena, nwa Leo, nwa Azarịa, nwa Zefani, nwa Tahat, nwa Asịa, nwa Abiasaf, nwa Kora, nwa Izha, nwa Kohat, nwa Lewi, nwa Izrel. Nwanne ya nwoke bụ Esaf guzo n'aka nri ya. Esaf bụ nwa Berekaya, nwa Shimea, nwa Maikel, nwa Basayi, nwa Malkija, nwa Etni, nwa Zerak, nwa Adaya, nwa Etnan, nwa Zima, nwa Shimea, nwa Lahat, nwa Geshọm, nwa Lewi. Ụmụnne ha ụmụ Merari nọ n'aka ekpe, Etan nwa Kishi, Kishi nwa Abdi, nwa Maluk, nwa Hashabaya na Amazaya nwa Hilkaya, nwa Amzi, nwa Bani, nwa Shima, nwa Mahli, nwa Mushi, nwa Merari, nwa Lewi. Ụmụnne ha bụ Lewi bụ ndị a na-enye ọrụ niile dị n'ụlọukwu nke ụlọ Jehova. Mana Erọn na ụmụ ya na-esure ihe nsure ọkụ n'elu ebe ịchụaja nke aja nsure ọkụ n'elu ebe ịchụaja nke ihe nsure ọkụ, maka ihe niile a ga-eme n'Ebe Kachasị Nsọ, na ikpuchiri Izrel mmehie, dịka ihe niile Mosis bụ ohu Jehova nyere n'iwu si dị. Ndị bụkwa ụmụ Erọn, Elieza nwa ya, Finhas nwa ya, Abishua nwa ya, Buki nwa ya, Vizi nwa ya, Zerahịa nwa ya, Meraiot nwa ya, Amarịa nwa ya, Ahitub nwa ya, Zadọk nwa ya na Ahimaz nwa ya. Ndị a bụ ebe obibi ha nọ n'obodo n'oke ala ha niile. Ọbụna nke ụmụ Erọn maka ezinụlọ ụmụ Kohat, n'ihi na nke ha bụ nke ha. Ha wee nye Hibrọn na okeala Juda na gburugburu ya. Ma ha nyere Keleb nwa Jefune ebe obibi obodo na obodo nta. Ha nyere ụmụ Erọn obodo ndị dị na Juda dị ka ebe mgbaba, ya bụ, Hibrọn na Libna na ebe ịta nri ha, na Jatia na Eshtmoa na ebe ịta nri ha, Hilen na ebe ịta nri ya, na Dibia na ala ịta ahịhịa ya, ala ịta ahịhịa Ashna na Bet-shemesh na ala ịta ahịhịa ya, site n'ebo Benjamin, Heba na ala ịta ahịhịa ya, Alemet na ndị abụọ, Anatot na ndị ala ịta ahịhịa ya. Obodo ha niile dị n'obodo 13 nke ezinụlọ ha si dị. Site n'ebo Kohat, ndị fọdụrụ n'ezinụlọ ebo ahụ, ya bụ ọkara ebo nke ọkara ebo Manase, dara site n'ife nza. Site n'ebo Geshọm, dịka ezinụlọ ya si dị, site n'ebo Isaka, ebo Asha, ebo Naftali, ebo Manase na Bashan, obodo 13. Site n'ebo Merari, dịka ezinụlọ ha si dị, site n'ebo Ruben, site n'ebo Gad, site n'ebo Zebụlọn, obodo abụọ dara site n'ife nza. Ụmụ Izrel wee nye ndị Livaị obodo na ala ịta ahịhịa ya. Site n'ebo ụmụ Juda, site n'ebo ụmụ Shimiọn, site n'ebo ụmụ Benjamin, e nwekwara obodo ndị a site n'ife nza nke ha kpọrọ aha. Ezinụlọ ụmụ Kohat nwere obodo n'okeala site n'ebo Efraim. Ha nyere ha obodo mgbaba Shekem n'ugwu Efraim na gburugburu ya, Gezea na gburugburu ya, Jokmeam na ogbe ya, Bet-Horon na ogbe ya niile, Aịalọn na ogbe ya niile, Gat-Rimọn na ogbe ya niile, site n'ọkara ebo Haf, ebo Manase, Ana na ogbe ya niile, Bileam na ogbe ya, maka ezinụlọ ndị ọzọ nke ụmụ Kohat, site na ụmụ Geshọm nke ezinụlọ ọkara ebo Manase, Golan na Bashan na ogbe ya niile, Ashtarọt na ogbe ya niile, site n'ebo Isaka, Kedesh na ogbe ya niile, Dabrat na ogbe ya niile, Ramọt na ogbe ya niile, Anem na ogbe ya niile, site n'ebo Asha, Mashal na ogbe ya niile, Abdon na ogbe ya niile, Hukok na ogbe ya niile, Rehob ogbe ya niile, site n'ebe na ogbe ya niile, ebo Naftali, Nafat, Kedesh na Galili na ala ịta ahịhịa ya, Hamọn na ala ịta ahịhịa ya, Kinatim na ala ịta ahịhịa ya, site na ụmụ Zebụlọn ndị ọzọ fọdụrụ, Rimọn na ala ịta ahịhịa ya, Tabọ na ala ịta ahịhịa ya, n'akụkụ nke ọzọ nke Lọdan dị nso Jeriko, n'akụkụ ọwụwa anyanwụ nke Lọdan, site n'ebo Ruben, Beza n'ọzara na ala ịta ahịhịa ya, na Laza na ala ịta ahịhịa ya, Kedemot na ala ịta ahịhịa ya, na Mefat na ala ịta ahịhịa ya, site n'ebo Gad, Ramọt na Gilead na ala ịta ahịhịa ya, na Mahanaim na ala ịta ahịhịa ya, Geshbọn na ala ịta ahịhịa ya, na Laza na ala ịta ahịhịa ya. Akwụkwọ Ihe Mere nke Mbụ, isi nke asaa. Ụmụ Isaka bụ Tola na Pua, Lashọb na Shimrọn. Anọ ụmụ Tola abụọ, Vizel, Rafaya, Lerial, Lashmai, Libsam na Shemuel, ndị isi n'ụlọ ndị nna ha. Ndị Tola nwere ndị dike agha n'ọgbọ ha, ndị ọnụọgụgụ ha dị 2,600. Nwa Vis bụ Izrahaya. Ụmụ Izrahaya bụ Maikel, Obadaya, Joel na Ishia, mmadụ ise n'ime ha. Ndị isi ọgbọ ha dị iche iche dịka ụlọ ndị nna ha si dị, nwere ndị agha maka agha, 6,030,000, n'ihi na ha nwere ọtụtụ nwunye na ọtụtụ ụmụ. Ụmụnne ha, ndị si n'ezinụlọ Isaka niile, bụ ndị dike agha, 40,000 n'ọnụọgụgụ, dịka usoro ọmụmụ ha si dị. Ụmụ Benjamin bụ Bela, Beka na Jediael. Atọ ụmụ Bela, Ezbon, Viziel, Jerimot na Iri, ndị isi ise nke ezinụlọ nna ha, ndị dike n'agha, ndị a gụrụ dịka usoro ọmụmụ ha si dị, 2,034. Ụmụ Beka, Zemira, Joash, Elieza, Elioenai, Omri, Imot, Abia, Anatot na Alamet. Ha niile bụ ụmụ Bekai. Ha bụ ụmụ Biliam na nna ya dịka usoro ọmụmụ ha si dị, dịka usoro ọmụmụ ha si dị, afọ ndụ ha, ndị isi ụlọ ndị nna ha, ndị dike agha, dị 20,200. Nwa Jedaya bụ Bilhan. Ụmụ Bilhan bụ Jeush, Benjamin, Ehud, Kenaana, Zetan, Tashish na Ahishaha. Ndị a niile bụ ụmụ Lidia, ndị isi, ndị isi ụlọ ndị nna, ndị dike agha, 6,200 na-aga agha. Shupim na Hupim bụ ụmụ Ir, ebe Hushim bụ nwa nke onye ọzọ. Ụmụ Naftalaị bụ Jazeel, Juni, Jeza na Shalọm. Ụmụ Bilha nwa Manase bụ Asriel, Reuel onye ọ mụrụ, ma n'iko ya nwaanyị nke Haran mụrụ Maịka nna Gilead. Maịka lụrụ nwanne Hupim na Shupim. Aha nwanne ya nwaanyị bụ Maaka. Aha nwa nwoke nke abụọ bụ Zelofehad. Zelofehad wee mụọ ụmụ nwaanyị. Maaka nwunye Maịka mụrụ nwa nwoke wee gụọ ya Peresh. Aha nwanne ya nwoke bụ Wakhrish. Nwa Bileam bụ Bedan. Ndị a bụ ụmụ Gilead, nwa Maịka nwa Manase. Nwanne ya nwaanyị bụ Moleket mụrụ Ishdọ, Abieza na Mahala. Ụmụ Shemida bụ Ahian, Shekem, Likhi na Aniam. Ụmụ Efraim bụ Shutela, Bered, nwa ya nwoke bụ Tahat, Elada, nwa ya nwoke bụ Tahat, Zabad, nwa ya nwoke, Shutela, Eza na Elead. Ndị Gat bụ ndị a mụrụ n'ala ahụ gburu ha n'ihi na ha gbabatara igburu anụ ụlọ ha. Ya mere Efraim nna ya kwara akwa ruo ọtụtụ ụbọchị, ụmụnne ya wee bịa ịkasi ya obi. Mgbe ọ banyere n'ụlọ nwunye ya, ọ tụụrụ ime wee mụọ nwa nwoke, onye a kpọrọ Beriya, n'ihi na ụlọ ya dị n'ihe isi ike. Aha nwa ya nwaanyị bụ Seera, onye wuru Bet-Horon, akụkụ ala na akụkụ elu, na Uzzen-Sheera. Nwa ya nwoke bụ Refa, Reshef, Tela nwa ya nwoke, na Tahan nwa ya nwoke, Ladan nwa ya nwoke, Amhud nwa ya nwoke, Elishama nwa ya nwoke, nwa ya nwoke, ọ bụghị nwa ya nwoke, Yehoshua nwa ya nwoke. Ihe onwunwe ha na ebe obibi ha bụ Betel na obodo nta ya, Naarịan n'akụkụ ọwụwa anyanwụ, Giza n'akụkụ ọdịda anyanwụ na obodo nta ya, Shekem na obodo nta ya, ruo Aza na obodo nta ya, na n'akụkụ ebe ụmụ Manase. Bọshian na obodo nta ya, Taanak na obodo nta ya, Megido na obodo nta ya, Doa na obodo nta ya. N'ebe ndị a ka ụmụ ndị furu efu nwa Izrel bi. Ụmụ Ashia bụ Imna, Ishua, Beria na Sera nwanne ya nwaanyị. Ụmụ Beria bụ Heba, Malkiel, nna Baziat. Heba mụrụ Jaflet, Shoma, Hotam na Shua nwanne ya nwaanyị. Ụmụ Jaflet bụ Pasak, Bimhal na Ashwat. Ndị a bụ ụmụ Jaflet. Ụmụ Shema bụ Ahi, Roga, Jehuba na Aram. Ụmụ Helem nwanne ya nwoke bụ Zofa, Imna, Shelesh na Amal. Ụmụ Zofa bụ Shua, Hanefa, Shua na Imra. Beza, Hod, Shama, Shilsha, Itran na Beria. Ụmụ Leta, Libna, Pispa na Ara. Ụmụ Bilha, Hara, Hanel na Rizia. Ndị a niile bụ ụmụ Asha, ndị isi nke ụlọ nna ha, ndị a ma ama, ndị dike agha na ndị isi ọkwa mbụ. A makwara ha site na usoro ọmụmụ ha maka agha n'agha, ruo puku mmadụ 6,200. Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke asatọ. Benjamin mụkwara Bela, ọkpara ya bụ Ashbel, nke abụọ na Ahara nke atọ, Noha nke anọ na Rafa nke ise. Ụmụ Bela bụ Ada, Gera na Abihud, Abishua, Naaman na Ahoa, Gera, Shefafan na Huram. Ndị a bụ ụmụ Ehud. Ndị a bụ ndị isi nke nna nke ndị bi na Geba, ndị a dọọrọ n'agha gaa Manahat. Naaman, Ahia na Gera, a dọọrọ ha n'agha. Ọ mụrụ Ziza na Abihud. Shaharaim mụrụ ọtụtụ mmadụ n'ala Moab. Mgbe o zipụrụ Hushim na Baara ndị enyi ya, site na Hodesh nwunye ya, ọ mụrụ Jobab, Zibia, Mesha na Malkam, Jeuz, Shakia na Meman. Ndị a bụ ụmụ ya na ndị isi nna ya. Site na Hushim, ọ mụrụ Ahitub na Elpaal. Ụmụ Elpaal bụ Eba, Misham na Shamad, ndị wuru Ono, Lod na obodo nta ha, Beria na Shema, ndị bụ ndịisi nna nke ndị bi n'Aịalọn, ha dọkpụrụ ndị bi na Gat, Ahio, Sheshak na Jerimot, Shebada, Arad na Ada, Maikel, Ispa na Loha, ụmụ Beria, Zebadaya, Meshulam, Hizik na Heba, Ishmaraị, Iziliya na Jobab, ụmụ Elpaal: Lakim, Zikna na Zabdi, Eliena, Zilitaị na Eliel, Adalai, Beraya na Shimei, ụmụ Shimei: Ishpan, Eba na Eliel, Abdon, Zikri na Hanan, Hananaya, Elam na Atali, Hefadaya na Penuel, ụmụ Sheshak: Shamsherai na Sheharia na Atalaya, Larashia, Elija na Zikri, ụmụ Jeroham. Ndị a bụ ndịisi nna dịka ọgbọ ha si dị, ya bụ ndịisi bi na Jerusalem. Na Gibiọn ka nna Gibiọn bi. Aha nwunye ya bụ Maaka. Nwa ya nwoke nke mbụ bụ Abdon na Zur, Kish, Bel na Nadab, Gedo, Ahio na Zika, Miklot Begat, Shimea. Ndị a bikwara na ụmụnne ha na Jerusalem n'akụkụ ụmụnne ha. Nel mụrụ Kish, Kish mụrụ Sọl, Sọl mụrụ Amọ, Jonatan, Malkishua, Abinadab na Eshbal. Nwa Lotan bụ Merib-Baal, Merib-Baal amụọ Maịka. Ụmụ Maịka bụ Piton, Melek, Tarea na Ehaz. Ehaz mụrụ Jehoada, Jehoada amụọ Alemet, Ashmat, Zimna, Zimri amụọ Moza, Moza amụọ Binea. Nwa ya bụ Rafa, nwa ya bụ Elasa, nwa ya bụ Azel. Azel amụọ ụmụ isii. Aha ha bụ Azrikam, Bokeru, Ishmel, Sheana, Obadaya na Hanan. Ndị a niile bụ ụmụ Azel. Ụmụ Eshak nwanne ya nwoke bụ Bilam, ọkpara ya Jeush, nwa ya nke abụọ na Eliflet nwa ya nke atọ. Ụmụ Bilam bụ ndị dike agha, ndị na-agba ụta. Ha nwekwara ọtụtụ ụmụ na ụmụ ụmụ, 150 bụ ụmụ Benjamin. Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke itoolu. Ha kpọrọ Izrel niile aha dịka usoro ọmụmụ ha si dị, lee, e dewo ha n'akwụkwọ ndị eze Izrel na Juda, e wee dọrọ ha gaa Babel n'ihi mmehie ha. Ndị bi n'obodo ukwu bi n'ihe onwunwe ha n'obodo ha, Izrel ndị nchụaja, ndị Livaị na ndị Neti. Ụmụ Juda bi na Jeruselem, ụmụ Benjamin, ụmụ Ifrem na Manase, Vitaị na Amihud, nwa Ọmri, nwa Imri, nwa Bani, nke ụmụ Perez, nwa Juda. N'ime ndị Shilonaị, Asaya ndị okenye na ụmụ ya. N'ime ụmụ Zera, Juel na ụmụnne ya, 699. N'ime ụmụ Benjamin, Salu nwa nke Meshulam na Hodawaị nwa Jeroham, Ela nwa Vizi nwa Hashenaị, Ibnaị nwa Mikri, Meshulam nwa Shefataya, nwa Reuel, nwa ọgbọ ha dị 910. Ụmụnne ha, dịka nna si dị n'ụlọ ndị nna ha, dị 56. Ndị a niile bụ ndị isi nke ndị nchụaja: Jedaya, Jehoiarib na Oken, Azaraya nwa Hilkaya, nwa Meshulam, nwa Zadọk, nwa Meraiot, nwa Ahitub, Adalaya onyeisi ụlọ Chineke, Adalaya nwa Jeroham, nwa Pashua, nwa Malkija, Maasai nwa Adiel, nwa Eleazar, nwa Meshulam, nwa Meshilemit, nwa Imea. Ụmụnne ha, ndị isi nke ezinaụlọ ndị nna nna ha, 1,700 na 300, ndị dike maka ọrụ nke ozi ụlọ Chineke. N'ime ụmụ Livayị: Shemaya nwa Hashub, nwa Azrikam, Azi nwa Hashabaya, nke ụmụ Merari, Heresh na Galal, Bakbaka, Matanaia nwa Maịka, nwa Zikri, nwa Esaf, Ọbadaya nwa Shemaya, nwa Galal, nwa Jedutun, nwa Berekaya, nwa Asa, nwa Elkena, onye bi n'obodo nta nke ndị Netofa. Ndị nche ọnụ ụzọ ama bụ Shalum, Akub, Talmon, Ahiman na ụmụnne ha Shalum. Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke iri. Mgbe ahụ, ndị Filistia lụrụ ọgụ megide ndị Filistia wee gbaa ọsọ ma daa n'ala e gburu egbu. Ndị Filistia nọ n'ugwu gị chụso Sọl na Abinadab na Malkishua, ụmụ Sọl, ụmụ ya, ma gbuo Jonatan. Agha ahụ kpụ ọkụ n'ọnụ megide Sọl, ndị mma agha na ndị na-agba ụta gburu ya, ndị na-agba ụta merụrụ ya ahụ. Sọl wee sị onye na-ebu ihe agha ya, Mịpụta mma agha gị tie m n'obi, ka ndị na-ebighị ugwu ghara ịbịa kwaa m emo. Mana onye na-ebu ihe agha ya ekweghị, n'ihi na ọ tụrụ ya egwu nke ukwuu. Sọl wee were nke ya dakwasị ya. Mgbe onye na-ebu ihe agha ya hụrụ na Sọl anwụọla, ya onwe ya dakwara n'elu mma agha wee nwụọ. Sọl wee nwụọ, ya na ụmụ ya atọ na ụlọ ya dum nwụrụ ọnụ. Mgbe ndị Izrel niile nọ na ndagwurugwu hụrụ ka ha si gbapụ, Sọl na ụmụ ya ndị ikom anwụọla, ha hapụrụ obodo ha wee gbapụ, ndị Filistia wee bịa biri n'ime ha. N'echi ya, mgbe ndị Filistia bịara ịkwapụ ndị e gburu egbu, ha hụrụ Sọl na ụmụ ya ndị ikom ka ha dina n'Ugwu Gilboa. Mgbe ha tigburu ya, ha wee buru isi ya na ihe agha ya ziga n'ala Filistia gburugburu ka ha mee ka arụsị ha na ndị mmadụ mara ihe merenụ. Ha wee tinye ihe agha ya n'ụlọ chi ha ma tinye isi ya n'ụlọ Dagọn. Mgbe ndị niile bi na Jebesh-gilead matara ihe niile ndị Filistia mere Sọl, ha biliri, ndị dike niile, buru ozu Sọl na ozu ụmụ ya, buru ha gaa n'ala, lie ọkpụkpụ ha n'okpuru udele, buo ọnụ ruo ụbọchị 10. Sọl wee nwụọ n'ihi mmebi iwu ya: o mere ihe megide Jehova, ya bụ, megide okwu Jehova, nke na o debeghị, nakwa n'ihi ịchọ na ịchọ ndụmọdụ n'aka mmụọ maara ihe, ọ rịọghịkwa Jehova, o wee gbuo ya ma nyefee alaeze ahụ n'aka Devid nwa Jesi. Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke 11. Izrel dum wee zukọta n'ebe Devid nọ, na-aga Hebrọn, na-asị, Lee, anyị bụ ọkpụkpụ gị na anụ ahụ gị. Mgbe mbụ Sọl bụ eze, i duuru Izrel pụọ ma bata. Jehova bụ Chineke gị wee sị gị, Ị ga-azụ ndị m Izrel, ị ga-abụkwa onye na-achị ndị m Izrel. Ndị okenye niile nke Izrel wee bịakwute eze na Hebrọn, Devid wee zukọta ha na Hebrọn tupu okwu ahụ. Ha họpụtara Devid ka ọ bụrụ eze Izrel, dịka okwu Devid na Izrel niile siri dị. Nke a bụ Jebus, ebe ndị Jebus bi n'ala ahụ nọ. Ndị bi na Jebus wee sị Devid, Unu onwe unu, Devid, agaghị abata ebe a, gaa Zayọn nke bụ obodo Devid. Devid wee sị, Onye ọ bụla nke gburu ndị Jebus ga-ebu ụzọ bụrụ onye ndu na onyeisi. Joab nwa Zeruaya wee buru ụzọ bụrụ onyeisi, Devid bụ onyeisi, n'ihi na ruo mgbe ahụ ha bụ ndị nche ọnụ ụzọ ámá nke igwe ụmụ Livaị ruo n'ọnụ ụzọ ámá nke ndị eze n'ọwụwa anyanwụ. Shalọm nwa Kore, nwa Abiasaf, nwa Kora, na ụmụnne ya ndị Kora, ndị si n'ụlọ nna ha, bụ ndị na-ahụ maka ọrụ na ilekọta ọnụ ụzọ ámá nke ụlọikwuu. Ya mere, ezinụlọ ha na-eje ozi n'igwe ndị agha Jehova maka nlekọta ọnụ ụzọ ámá. Finhas nwa Elieza bụ onye ndu ha, Jehova nọnyekwara ya. Zekaraya nwa Meshelemaya bụ onye nche ọnụ ụzọ ámá nke ụlọikwuu nzute. A họpụtara ndị a niile dị ka ndị nche ọnụ ụzọ ámá, 222 dịka usoro ọmụmụ ha si dị dịka obodo ha si dị. Devid mere ka ndị a na Samuel onye ohu nọrọ n'ọkwa ha mgbe niile. Ha na ụmụ ha nwekwara ndị nche ọnụ ụzọ ụlọ Jehova na ụlọikwuu dịka nche ọnụ ụzọ ámá si dị. E kewara ndị nche ọnụ ụzọ ámá ụzọ anọ: ọwụwa anyanwụ, ọdịda anyanwụ, ugwu na ndịda. Ụmụnne ha, ndị nọ n'obodo ha, na-eso ha mgbe ụfọdụ. Ndị isi nche ọnụ ụzọ anọ a nọ n'ọkwa na-adịgide adịgide, bụ ndị Livaị, ha bụkwa ndị na-ahụ maka ime ụlọ na nke Chineke. Ha guzo n'ụlọ Chineke gburugburu, n'ihi na ọrụ ahụ bụ nke ha, ha na-ahụkwa na ọ na-emeghekwa kwa ụtụtụ. Ụfọdụ n'ime ha na-ahụ maka ite ofe, n'ihi na ha na-ebubata ha ma na-ebupụ ha. Ụfọdụ n'ime ha na-ahụkwa maka ngwa ọrụ na ihe niile dị n'ebe nsọ, mmanya vaịn, mmanụ, ihe nsure ọkụ, na ihe na-esi isi ụtọ. Ụfọdụ n'ime ụmụ ndị nchụaja na-esi isi ụtọ. Matitaya, otu n'ime ndị Livaị, ọkpara Shalọm onye Kora, bụ onye na-ahụ maka ịkwadebe ihe na dan e ji esi nri. Ụmụ Kohat ndị ọzọ so n'ime ụmụnne ha, bụ ndị na-ahụ maka ịkwadebe achịcha kwa ụbọchị izu ike. Ndị a bụ ndị na-abụ abụ, ndị isi nna ndị Livaị, ndị bi n'ime ụlọ ndị dị n'ime ụlọ, ha enweghịkwa ọrụ ọzọ, n'ihi na ha na-arụ ọrụ n'ebe ahụ ehihie na abalị. Ndị a bụ ndị isi nna ndị Livaị dị ka ọgbọ ha si dị na ndị isi bi na Jeruselem. Na Gibiọn nna Gibiọn, Jeiel bi na Gibiọn. Aha nwunye ya bụ Maaka. Nwa ya nwoke nke mbụ bụ Abdọn na Zoa, Kish, Bel, Nea na Nadab, Gidiọ, Ahio, Zekaraya na Miklot. Miklot mụrụ Shimeam. Ha bikwa na ụmụnne ha na Jeruselem. N'aka ụmụnne ha, Nea mụrụ Kish, Kish mụrụ Sọl, Sọl mụrụ Jonatan, Malkishua, Abinadab na Eshbal. Nwa Jonatan bụ Meribbaal. Meribbaal mụrụ Maịka. Ụmụ Maịka bụ Pitọn, Melek na Tarea. Ahaz mụrụ Lara, Lara mụrụ Alemet, Azmọt na Zimri, Zimri amụọ Moza. Moza mụrụ Binea, nwa ya nwoke bụ Refaya, nwa ya nwoke bụ Eleasa na nwa ya nwoke bụ Azel. Azel nwere ụmụ isii. Aha ha bụ Azrikam, Bokeru, Ishmel, Shearaya, Obadaya na Hanan. Ndị a bụ ụmụ Azel bi n'ụlọ elu ahụ. Ya mere ha kpọrọ ya obodo Devid. O wuru obodo ahụ gburugburu, site na Milo gaa n'ihu Joab, rụkwara ihe ụfọdụ n'obodo ahụ. Devid wee nwee ọganihu ma baa ọgaranya, n'ihi na Jehova nke usuu niile nke ndị agha nọnyeere ya. Ndị a bụkwa ndị isi nke ndị dike nọ na Devid ma hazie ndị agha ndị agha n'alaeze ya na Izrel dum, ime ya eze n'ezi Izrel. Dị ka okwu Jehova si dị, nke a bụ aha ndị dike Devid nwere: Jashobeam nwa Hakmoni, onye ndu nke iri atọ ahụ, o weliri ube ya megide narị mmadụ atọ, ndị o gburu ozugbo. Onye so ya bụ Elieza nwa Dodo onye Ahohaịt, onye otu n'ime ndị dike atọ ahụ. Ọ nọnyeere Devid na Pash-damim, ebe ndị Filistia zukọrọ ibu agha. Ebe ahụ ka ala jupụtara n'ọka balị dị. Ndị Izrel wee gbapụ n'ihu ndị Filistia, ha wee kwụsị n'etiti ubi ahụ, kwakọrọ ihe ha wee gbuo ndị Filistia. Jehova wee merie ha nke ukwuu. Mmadụ atọ n'ime ndị isi iri atọ ahụ wee gakwuru Devid n'olulu Adọlam, ndị agha Filistia wee maa ụlọikwuu na ndagwurugwu Refaim. Mgbe Devid nọ na-eche, ebe ndị agha Filistia nọ na Betlehem, Devid chọsiri ike, sị, Ọ ga-adị mma ọ bụrụ na mmadụ enye m mmiri ka m ṅụọ site n'olulu mmiri Betlehem, nke dị n'ọnụ ụzọ ámá. Ndị a atọ wee kwụsị ndị agha Filistia, dọpụta mmiri n'olulu mmiri Betlehem, nke dị n'ọnụ ụzọ ámá, wee were ya wetara Devid. Ma Devid ekweghị ịṅụ ya. Kama o nyere ya dị ka àjà nye Jehova, wee sị, Ka Chineke m ghara ikwe ka m mee nke a, m ga-aṅụ ọbara ndị ikom a, n'ihi na ha wetaara ya ọbara ndụ ya. O mere ọ jụghị ịṅụ ya. Ihe ndị a mere ndị dike atọ a. Abishai nwanne Joab bụ onyeisi ndị atọ ahụ. O weliri ube ya ma megide narị mmadụ atọ, gbuo ha, wee nweta aha ya n'etiti mmadụ atọ ahụ. N'ime mmadụ atọ ahụ, ọ dị ugwu karịa mmadụ abụọ ahụ, ọ bụkwa onye ndu ha, mana o rughị mmadụ atọ mbụ. Benaia nwa Jehoiada, nwa nwoke dike, onye mere ọtụtụ ihe ma bụrụ onye Kabzeel, gburu ndị ikom abụọ siri ike nke Moab. Ọ rịdakwara gbuo ọdụm n'etiti olulu n'oge snow. O wee gbuo onye Ijipt nwoke dị ogologo, ihe dị ka kubit ise n'ogologo. Onye Ijipt ahụ ji ube dị ka otu mkpo osisi. O wee bịakwute ya nara ube ahụ n'aka ya, aka onye Ijipt, o wee jiri ube ya gbuo ya. Ihe ndị a ka Benaia nwa Jehoiada mere. onye aha ya bụ otu n'ime ndị dike atọ ahụ. Lee, ọ bụ onye a ma ama n'etiti mmadụ 30 ahụ, mana o rughị mmadụ atọ mbụ. Devid họpụtara ya dịka onye ndụmọdụ. Ndị a bụkwa ndị dike agha: Asahel nwanne Joab, Elhanan nwa Dodo onye Betlehem, Shamot onye Harodit, Helez onye Pelonit, Ira nwa Ikesh, onye Tekoa, Abieza onye Anatot, Sibekai onye Hushat, Ilai onye Ahoa, Maharai onye Netofat, Heled nwa Beanat, onye Netofit, Itai nwa Ribai, onye Gibea nke ụmụ Benjamin, Benaya onye Paịratọn, Hurai nke osimiri Gaash, Abai onye Arbati, Azmawet, Baharum, Eliaba onye Shaalbon. Ụmụ ndị ikom Hashem onye Gizonaịt, na Jonatan nwa Shage onye Hararita, Ahiam nwa Saka onye Hararit, na Elfar. Hefa bụ onye Mekresit na Ahia, bụ onye Pelonite na Hezro, bụ onye Kamela na Nearai nwa Ezbai. Lua bụ nwanne Netan na Mibha nwa Hagaraịt na Zilek onye Amọn na Naarai onye Beerọt na onye na-ebu ihe agha nke Joab, nwa Jerit, Beriya onye Het na Zabad nwa Alaị. Adna nwa Shiza onye Ruben, bụ onyeisi ụmụ Ruben, na uru ndị ikom na iri ndị ọzọ soro ya. Shimri na Roha, bụ nwanne ya, bụ onye Tiza, na Elai bụ onye Mahiot, na Jeribai na onye Lishua, bụ ụmụ ndị ikom nke Elneam na Itma, onye Moab, Eliel, Obed na Eleasai onye Mesoba. Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke 12. Ndị a bụkwa ndị si n'aka Devid bịa Ziklag mgbe ọ ka nọ n'ụlọ mkpọrọ n'ihi Sọl nwa Kish. Ha so n'ime ndị dike na ndị na-enyere aka n'agha ahụ. Ha ji ụta ma mara otu e si eji aka nri na aka ekpe ha mee nkume, akụ na ụta. Ha bụ ụmụnne Sọl na Benjamin. Ndị isi bụ Ahieza, Joash nwa Shemia onye Gibiọn, Jeziel, Pelet nwa Asnua, Beracha na Jehu onye Anti, Ishmaya onye Gibiọn, nwoke dị ike n'etiti mmadụ 30 ahụ, na ihe dị ka mmadụ 30 ahụ, Leremaya, Jahaziel, Johanan na Jozabad onye Giderata, Elauza, Ramot, Bealia, Shemaria na Shefataya onye Harufai, Elkana, Ishia, Azriel na Eliezer, Jashobeam nke Hakorim, Juel na Zebadaya, ụmụ Jeroham nke Gidoa. Ụfọdụ n'ime ha ndị Gad kewapụrụ onwe ha n'etiti Devid ka ha banye n'ime ọhịa, ndị dike agha, ndị agha nwere ngwa agha na ndị kwesịrị ekwesị maka agha, ndị maara otú e si eji ube na ichebe ihu ha dịka ihu ọdụm, ha dịkwa ka mgbada ugwu ndị na-agagharị ngwangwa. Eze onyeisi, Ọbadaya nke abụọ, Eliab nke atọ, Mishmana nke anọ, Leremaya nke ise, Altai nke isii, Eliel nke iri, Johanan nke asatọ, Elzabad nke itoolu, Jeremaya Makbanai nke 11. Ndị a bụ ụmụ Gad, ndịisi agha. Otu n'ime ndị kacha nta nwere ike iguzo 100 ugboro 1,000 ndị kasị ukwuu. Ndị a bụ ndị si n'aka onyenwe ala pụọ n'ọnwa mbụ, mgbe o jupụtara n'akụkụ ya niile, ma chụpụ ndị niile nọ na ndagwurugwu n'ọwụwa anyanwụ na n'ọdịda anyanwụ. Ụmụ Benjamin na ndị Juda gara n'ala Devid, Devid wee zute ha, zaa, sị ha: Ọ bụrụ na unu abịa n'udo bịakwute m inyere m aka, obi m ga-adị ụtọ n'otu n'ebe unu nọ; mana ọ bụrụ na unu bịara ịrara m nye n'aka ndị iro m, ebe ọ bụ na ihe ọjọọ adịghị n'aka m, Chineke nke nna nna anyị ha ga-ahụ ya ma baara ya mba. Mmụọ nsọ wee dakwasị Amasaya, bụ onye ndu nke 30 ahụ wee sị, Anyị bụ nke gị, Devid, anyị nọnyekwara gị, nwa Jesi. Udo, udo dịrị gị, udo dịrị ndị na-enyere gị aka, n'ihi na Chineke gị na-enyere gị aka. Devid nabatara ha ma họpụta ha ndị isi agha. Ụfọdụ n'ime Manase dara n'aka Devid, mgbe ya na ndị Filistia bịara ịlụso Sọl ọgụ, ma ha enyereghị ha aka, n'ihi na ndị isi Filistia sitere na nkwekọrịta chụpụrụ ha, sị, Ọ ga-ada n'aka Sọl onyenwe ya n'isi anyị. Mgbe ọ na-aga Ziklag, Adna, Lozabad, Lidia, Maịkel, Lozabad, Elihu na Ziltaị, ndị isi nke puku kwuru puku nke Manase, dara n'isi ya. Ha nyeere Devid Ha nyeere Devid aka megide onye iro ahụ, n'ihi na ha niile bụ ndị dike na ndịisi agha. N'oge ahụ, site n'ụbọchị ruo n'ụbọchị, ha batara Devid inyere ya aka, ruo mgbe o guzobere ọtụtụ ndị agha, dịka ndị agha Chineke. Ndị a bụ ndị aha ndịisi ndị agha ahụ jikere agha, ndị si Devid bịa na Hebrọn inye ya alaeze Sọl, dịka okwu Jehova si dị. Ụmụ Luda ndị na-ebu ọta na ube dị 6,300, ndị a jikere maka agha. N'ime ụmụ Simiọn, ndị dike agha, 6,100. N'ime ụmụ Livayị, 4,600. Jehoiada bụ onyendu nke ndị Erọn, ya na 3,600. Zadọk nwa okorobịa dị ike nke ukwuu na ndịisi 25 sitere na nna ya. Ụmụ Benjamin ụmụnne Sọl dị 3,000, n'ihi na ọtụtụ n'ime ha lụsoro agha n'ụlọ Sọl ruo mgbe ahụ. Ụmụ Ifrem 20,800, ndị dike na ndị ama ama n'ụlọ ndị nna ha. N'ime ọkara ebo Manase, puku mmadụ asatọ a họpụtara n'aha ka ha bịa mee Devid eze. N'ime ụmụ Isaka, bụ ndị maara oge na ihe Izrel kwesiri ime, ndịisi dị 200, ụmụnne ha niile nọkwa n'okpuru ha. N'ime Zebụlọn, ndị pụrụ ịlụ agha, ndị ọkachamara n'agha na ngwa agha niile, 50,000 ndị nwere ike ịlụ agha, obi ha adịghị n'akpịrị ha. N'ime Naftalị, 6,000 tinyere ha, ndị ji ọta na ube 19,000. N'ime Dan, ndị ọkachamara n'agha, 20,600. N'ime Asha, ndị gara agha ma zụọ agha, 4,000. N'akụkụ nke ọzọ nke ndị Jọdan, nke ndị Ruben, nke ndị Gad na nke ọkara ebo Manase, ndị ji ngwa agha niile iji lụọ agha, 120,000. N'ime ndị agha a niile, bụ ndị nwere ike idu ndị agha, bịara n'obi ha na Hebrọn ime Devid eze nke Izrel niile. Ndị Izrel niile fọdụrụ kwenyere ime Devid eze. Ha wee nọrọ na Devid ụbọchị atọ, na-eri ihe ma na-aṅụ ihe ọṅụṅụ, n'ihi na ụmụnne ha edoziri ha. Ndị nọkwa nso ha ruo Isaka, Zebụlọn na Naftali wetara achịcha n'elu ịnyịnya ibu, n'elu kamel, n'elu ịnyịnya na n'elu ehi, wee weta anụ, ntụ ọka, fig, mkpụrụ vaịn a mịrị amị, mmanya vaịn na mmanụ aṅụ na atụrụ n'ọtụtụ, n'ihi na e nwere ọtụtụ ihe n'Izrel. Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke 13. Devid na ndị isi nke puku na narị otu narị na ndị isi niile gbara izu. Devid wee gwa nzukọ Izrel niile, sị, Ọ bụrụ na ọ dị unu mma, ọ bụrụkwa na o sitere n'aka Jehova Chineke anyị, anyị ga-ezitere unu na ụmụnne anyị ndị fọdụrụ n'ala Izrel ozi, n'ihi na ha nọ n'etiti ha na ndị nchụaja na ndị Livaị n'obodo na n'ime obodo nta ha, ka ha wee zukọta, anyị ga-ebughachikwa igbe Chineke anyị n'ebe ahụ, n'ihi na anyị achọghị ya n'oge Sọl. Nzukọ ahụ dum zara ha, sị, Ka o mee, n'ihi na ọ dị mmadụ niile mma. Devid wee kpọkọta Izrel niile site na Shiho na ndị Ijipt ruo n'ọnụ ụzọ ámá nke Hemat, iji bute igbe Chineke site na Kiriat-jearim. Devid wee soro Izrel niile gaa Baalat ruo Kiriat-jearim nke dị na Juda, iji si n'ebe ahụ bute igbe Chineke, Jehova onye bi n'etiti cherubim, ebe a na-akpọ aha ya. Ha wee buru igbe Chineke n'ụgbọala ọhụrụ site n'ụlọ Abinadab, Ziza na Ahio na-edu ụgbọ ịnyịnya. Devid na Izrel niile ji ike ha niile kpọọ egwu n'ihu Chineke, jiri abụ, une, viola. timpani, cymbal na opi. Mgbe ha rutere n'ala Kidon, Faịzel tinyere aka ya n'igbochi igbe ahụ, n'ihi na ehi ahụ na-ama jijiji. Ma iwe Jehova dị ọkụ megide Faịzel wee tie ya ihe n'ihi na o tinyere aka ya n'igbe ahụ, o wee nwụọ n'ebe ahụ n'ihu Chineke. Devid were iwe n'ihi na Jehova meghere mgbawa na Faịza. O wee kpọọ ebe ahụ Perez-Faịza, aha ya ka ọ na-aza taa. Devid tụrụ egwu Chineke n'ụbọchị ahụ wee sị, Olee otu m ga-esi kwe ka igbe Chineke bata n'ime m? Devid ebubataghị igbe ahụ n'obodo Devid, kama o nyefere ya n'ụlọ Obed-edọm onye Gat. Igbe Chineke wee nọrọ n'ụlọ Obed-edọm ruo ọnwa 3. Jehova gọziri ụlọ Obed-edọm na ihe niile o nwere. Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke 14. Mgbe ahụ Hiram eze Taị zigara Devid ndị ozi, osisi sida, ndị ọrụ na ndị na-akpụ osisi ka ha wuoro ya ụlọ. Ya mere Devid maara Jehova kwadoro ya dịka eze Izrel nakwa alaeze ya ebuliwo ya elu n'ihi ndị ya bụ Izrel. Devid lụkwara nwunye ndị ọzọ na Jeruselem wee mụọ ụmụ ndị ikom ndị ọzọ na ha. Ụmụ Sham. Ndị a bụ aha ụmụ ndị ikom o nwere na Jeruselem: Moa, Shobab, Netan na Sọlọmọn, Ibha, Elishua na Elpelet, Noga, Nefeg na Jafia, Elishama, Beeliada na Elifel. Ma mgbe ndị Filistia nụrụ na e tere Devid mmanụ ịbụ eze Izrel, ndị Filistia niile bịara ịhụ Devid. Mgbe Devid nụrụ ya, ọ pụtara ibuso ha agha. Ndị Filistia wee bịa gbasasịa na ndagwurugwu Refaim. Devid wee jụọ Chineke ajụjụ sị, M ga-aga lụso ndị Filistia ọgụ? Ị ga-enyefe ha n'aka m? Jehova wee sị ya, Pụọ, n'ihi na m ga-enye ha n'aka gị. Ha wee bịarute Baal-perazim, ebe Devid meriri ha. Devid wee sị, Chineke ejirila aka m bibie ndị iro m, dị ka mmiri si emebi. Ọ bụ ya mere ha ji kpọọ ebe ahụ Baal-perazim. Ha hapụrụ chi ha n'ebe ahụ. Devid wee sị ka a gbaa ya ọkụ. Ndị Filistia bịara gbasasịa na ndagwurugwu ahụ. Mgbe Devid rịọrọ Chineke ọzọ maka ndụmọdụ, Chineke sịrị ya, Achụla ha, kama pụọ n'ebe ha nọ ka i wee sonyere ha n'ofe osisi mọlberị. Mgbe ị nụrụ ụda otu onye na-aga elu osisi mọlberị, pụtanụ ịlụ ọgụ, n'ihi na Chineke eburula gị ụzọ imeri ndị agha Filistia. Devid wee mee dịka Chineke nyere ya n'iwu. Ha wee merie ndị agha Filistia site na Gibiọn ruo Giza. Aha Devid wee gbasaa n'ala niile. Jehova wee mee ka mba niile tụọ ya egwu. Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke 15. Devid wuru ụlọ maka onwe ya n'obodo Devid, dozie ebe maka igbe Chineke, ma wuo ụlọ ntu n'ebe ahụ. Devid wee sị, Ọ dịghị onye ga-eche igbe Chineke nche ma e wezụga ndị Livaị, n'ihi na Jehova ahọrọwo ha ka ha buru igbe Jehova ma jeere ya ozi ruo mgbe ebighị ebi. Devid kpọkọtara Izrel niile na Jeruselem iji bute igbe Jehova n'ebe ọ họpụtara. Devid kpọkọtara ụmụ Erọn na ndị Livaị. N'ime ụmụ Kohat, Virial onye ndu na ụmụnne ya dị mmadụ isii. N'ime ụmụ Merari, Asaya onyeisi na ụmụnne ya, 220. N'ime ụmụ Geshọm, Juel onyeisi na ụmụnne ya, 130. N'ime ụmụ Elezafan, Shemaya onyeisi na ụmụnne ya, 200. N'ime ụmụ Hebrọn, Eliel onyeisi na ụmụnne ya, 400. N'ime ụmụnne ya, 400. N'ime ụmụ Uziel, 11. Aminadab onyeisi Devid wee kpọọ ndị nchụaja bụ Zadọk na Abịata, na n'ime ndị Livaị bụ Virial, Asaya, Juel, Shemaya, Eliel na Aminadab. O wee sị ha, Unu bụ ndị isi nna ndị Livaị, doonụ onwe unu na ụmụnne unu nso, burukwa igbe Jehova, bụ Chineke Izrel, gaa ebe unu kwadebere maka ya, n'ihi na unu onwe unu, n'ihi na unu bụ Chineke anyị emeghewo mgbawa n'etiti anyị, n'ihi na anyị achọghị ya n'usoro kwesịrị ekwesị. Ndị nchụaja na ndị Livaị wee doo onwe ha nsọ ibuga igbe Jehova, bụ Chineke Izrel. Ụmụ ndị Livaị wee jikere mkpara buru igbe Chineke n'ubu ha. Dị ka Mozis nyere n'iwu, dị ka okwu Jehova si dị. Devid wee gwa ndị isi nke ndị Livaị ka ha nye ụfọdụ n'ime ụmụnne ha iwu ka ha jiri ngwa egwu, viola, cymbal na une bụọ abụ, ka ha wee nwee ike ịkpọ ụda ma bulie olu ha n'ọṅụ. Ndị Livaị wee họpụtara Heman nwa Joel n'etiti ụmụnne ya, bụ Esaf nwa Berekaya n'etiti ụmụ Merari bụ ụmụnne ha, Elhan nwa Kushaya, ụmụnne ha nke ọkwa nke abụọ sokwa ha, Zekaraya, Ben, Jahaziel, Shemiramot, Jehiel, Vini, Eliab, Benaya, Maseya, Matitaia, Elifel, Mikneya, Obed-Edọm, na ndị nche ọnụ ụzọ ama, Heman, Esaf na Etan wee malite ịbụ ụbọ akwara. Zekaraya, Aziel, Shemiramot, Jehiel, Vini, Eliab, Maseya na Benaya n'ụbọ akwara, na Alamot, Matitaia, Elifel, Mikneya, Obed-Edọm, Jeiel na Azazaya n'ụbọ akwara, Shiminat Chenaya onyendu ndị Livayị, bụ onye nlekọta buru ibu ọrụ ahụ, n'ihi na o nwere ike ikuziri ya ihe. Berekaya na Elkena bụ ndị nche ọnụ ụzọ ama nke igbe ahụ. Shekanaya, Joshafat, Netanel, Amasai, Zekaraya, Benaya na Elieza ndị nchụaja, na-afụ opi n'ihu igbe Chineke, ebe Obed-Edọm na Jeiel bụ ndị nche ọnụ ụzọ ama maka igbe ahụ. Devid na ndị okenye Izrel, na ndịisi otu puku kwụrụ puku, wee si n'ụlọ Obed-Edọm bubata igbe nzukọ Jehova. Ebe ọ bụ na Chineke nyeere ndị Livaị bụ ndị bu igbe ogidi Jehova aka, ha chụrụ ehi 10 na ebule 10 n'aja. Ogidi Jehova. Devid yi uwe mwụda akwa linin, dị ka ndị Livaị niile bu igbe ahụ na ndị ọbụ abụ, na Kenaniah, onye bụ onyeisi ndị ọbụ abụ, na n'olu Devid ka e ji efọọd akwa linin mee. Izrel niile wee jiri iti mkpu na ịfụ opi na opi na cymbal na-akpọ ụbọ akwara na une. Mgbe igbe onyeozi Jehova batara n'obodo Devid, Maịkal bụ Sọl lere anya na windo wee hụ ada eze Devid ka ọ na-aṅụrị ọṅụ ma na-akpọ egwu, o wee leda ya anya n'obi ya. Akwụkwọ Ihe Mere nke Mbụ, isi nke 16. Ha wee bute igbe Chineke wee debe ya n'etiti ụlọ ikwuu ahụ nke Devid kwadebere maka ya, ha wee chụọ àjà nsure ọkụ na àjà udo n'ihu Chineke. Mgbe Devid chụsịrị àjà nsure ọkụ na àjà udo, ọ gọziri ndị Izrel n'aha Jehova, o wee kesaa achịcha, otu achịcha, otu iberibe anụ na otu karama mmanya vaịn nye onye ọbụla n'Izrel, nwoke na nwanyị. O wee họpụta ụfọdụ ndị Livayị ije ozi n'ihu igbe Jehova, ịgụgharị, ịrịọ arịrịọ na ikpe ekpere nye Jehova, Chineke Izrel. Esaf onyendu nọ n'akụkụ Zekaraya, Jehiel, Matitaia, Eliab, Shemiramot, Jehiel, Benaya na Obed-Edọm, nke ahụ bụ ngwa egwu, viola na une, na Esaf ịkpọ egwu na cymbal. Benaya na Jahaziel ndị nchụaja na-eji opi na igbe nzukọ Chineke. N'oge ahụ, Devid eburuwo ụzọ na mbụ kelee Jehova site n'aka Esaf na ụmụnne ya, too aha ya, kwupụta onyenwe ya ma kpọọ ọrụ ya n'etiti ndị mmadụ. Bụọnụ ya abụ, too ya ma kwuo maka ọrụ ya niile dị ebube. Ṅụrịanụ ọṅụ n'aha nsọ ya, meenụ ka obi ndị na-ahụ Jehova ṅụrịa ọṅụ. Lee Onyenwe anyị na ike ya, legidenụ ya anya n'ihu ya mgbe niile. Chetanụ ọrụ ebube ya niile nke o mere, ihe ebube ya niile na ihe ndị o kwuru n'ọnụ ya. Unu ụmụ Izrel, ohu ya, unu ụmụ Jakọb ndị ọ họọrọ. Ọ bụ Jehova Chineke anyị, ihe o kpere n'ikpe ya niile dị n'elu ụwa dum. Chetanụ ndụmọdụ ya ruo mgbe ebighị ebi, na okwu o nyere n'iwu 1000 ọgbọ, nke o mere Ebraham na nke ọzọ o nyere Isaac. O wee mee ka o guzosie ike nye Jekọb dị ka iwu, nyekwa Izrel dị ka ọgbụgba ndụ ebighị ebi, na-asị, M ga-enye gị ala Kenan, oke nke ihe nketa gị. Mgbe unu dị ole na ole, n'ezie ole na ole, na ndị mba ndị ọzọ, unu si n'otu mba gaa na mba ọzọ, sitekwa n'otu alaeze gaa n'alaeze ọzọ. O kweghị ka onye ọ bụla merụọ ha ahụ, kama ọ baara ndị eze mba n'ihi ha, sị, Emetụla m aka, unu emetụla ndị m tere mmanụ aka, unu emerụkwala ndị amụma m ahụ. Bụọnụ Jehova abụ n'elu ụwa niile, Kpọsaa nzọpụta ya kwa ụbọchị. Kwusaa ebube ya n'etiti mba dị iche iche na ọrụ ebube ya n'etiti ndị niile. N'ihi na Jehova dị ukwuu, ọ dịkwa ukwuu a ga-eto, a ga-atụkwa ya egwu ma jiri ya tụnyere chi niile. N'ihi na chi niile nke ndị dị iche iche bụ arụsị, ma Jehova mere eluigwe. Ekpere na otuto dị n'ihu ya, ike na ịma mma dị n'ọnọdụ ya. Nyenụ Jehova ezinụlọ nke ndị dị iche iche, nyenụ Jehova otuto n'ike. Nyenụ Jehova otuto nke aha ya, weta onyinye, bịanụ n'ihu ya. Feenụ Jehova ofufe n'ebe dị nsọ dị ebube. Maa jijiji n'ihu ya, ụwa dum. N'ezie, ụwa ga-eguzosi ike, ọ gaghịkwa agba nkịtị. Ka eluigwe ṅụrịa ọṅụ, ka ụwa ṅụrịa ọṅụ, ka mba niile kwuo, sị, Jehova bụ eze. Ka oke osimiri na ihe niile dị n'ime ya, ka ime obodo jupụta n'ọṅụ na ihe niile dị n'ime ya. Ka osisi dị n'oke ọhịa ṅụrịa ọṅụ n'ihu Jehova, n'ihi na ọ na-abịa ikpe ụwa ikpe. Kpekuo Jehova ekpere, n'ihi na ọ dị mma, n'ihi na ebere ya na-adịru mgbe ebighị ebi. Kwuo, sị, Jehova zọpụta anyị, kpọkọta anyị ma napụta anyị n'aka ndị mba ọzọ, ka anyị wee kpee ekpere maka aha nsọ gị ma too gị otuto. Ka Jehova Chineke nke Izrel bụrụ onye a gọziri agọzi ruo mgbe ebighị ebi. Ka mmadụ niile sị, Ka o mee otu ahụ! Ka ha too Jehova. O wee hapụ Esaf na ụmụnne ya n'ebe ahụ n'ihu igbe Jehova ka ha na-eje ozi mgbe niile n'ihu igbe ahụ, ihe a ga-eme kwa ụbọchị. Obed-Edọm na ụmụnne ya, mmadụ 38. Obed-Edọm nwa Jedutun na Hosa bụ ndị nche ọnụ ụzọ ama. Zadọk onye nchụaja na ụmụnne ya ndị nchụaja guzo n'ihu ụlọikwuu Jehova n'ebe dị na Gibiọn, ka ha na-achụ àjà nsure ọkụ mgbe niile nye Jehova n'elu ebe ịchụàjà nke àjà nsure ọkụ, n'ụtụtụ na anyasị, dị ka ihe e dere n'iwu Jehova, nke o nyere Izrel n'iwu, sị. Heman, Jedutun na ndị ọzọ a họpụtara a kpọrọ aha ha, ito Jehova, n'ihi na ebere ya na-adị ruo mgbe ebighị ebi. Heman na Jedutun sokwa ha, na-akpọ opi na cymbal na ngwa egwu dị mma, ụmụ Jedutun nọkwa n'ọnụ ụzọ. Ndị mmadụ niile wee lawa, onye ọ bụla n'ụlọ nke ya, Devid wee laghachi ịgọzi ụlọ ya. Akwụkwọ Ihe Mere nke Mbụ, isi nke 17. Mgbe Devid bi n'ụlọ ya, ọ gwara Netan onye amụma, Lee, bi n'ụlọ osisi sida, ma igbe Jehova dị n'okpuru akwa mgbochi. Netan wee sị Devid, Mee ihe ọ bụla dị gị n'obi, n'ihi na Chineke nọnyeere gị. N'abalị ahụ, okwu Chineke bịakwutere Netan, sị, Gaa gwa Devid bụ ohu m, sị, Nke a bụ ihe Jehova kwuru, Ị gaghị azụrụ m ụlọ m ga-ebi, n'ihi na ebibeghị m n'ụlọ ọ bụla site n'ụbọchị m kpọpụtara ụmụ Izrel ruo taa, kama ebiwo m n'ụlọ ntu gaa n'ụlọikwuu, sitekwa n'ebe obibi gaa n'ebe obibi. Mgbe m na-eje ije na Izrel niile, gwara otu okwu nye otu n'ime ndị ikpe Izrel, ndị m nyere iwu ka ha zụọ ndị m, sị, Gịnị mere na ewughị m ụlọ osisi sida? Ugbu a ị ga-asị ohu m Devid, Otu a ka Jehova nke usuu ndị agha kwuru, Ewepụtawo m gị n'igwe atụrụ na n'ịchọsị atụrụ, ka i wee bụrụ onyeisi n'elu ndị m bụ Izrel. Anọ m n'etiti gị ebe ọ bụla i jere ije. Ebipụwo m ndị iro gị niile n'anya gị, meekwara m gị aha dị ka ndị ukwu n'ụwa. Ọzọkwa, m ga-eguzobe maka ndị m, bụ Izrel, kụọkwa ya ka ha biri n'ọnọdụ ya ma ghara ịkwaga ọzọ. Ndị ajọ omume agaghị emebi ya ọzọ dị ka ọ dị na mbụ, site n'oge m nyere iwu ikpe ndị m bụ Izrel ikpe. M ga-emekwa ka ndị iro gị niile dị n'okpuru. Ya mere, m ga-asị gị na Jehova ga-azụrụ gị ụlọ. Mgbe ụbọchị gị zuru iji soro nna gị, m ga-eme ka mkpụrụ gị ga-esi n'azụ gị bilie, nke ga-esi n'ụmụ gị pụta, m ga-emekwa ka alaeze ya guzosie ike. Ọ ga-ewu ụlọ nye m, m ga-emekwa ka ocheeze ya guzosie ike ruo mgbe ebighị ebi. M ga-abụ nna ya, ọ ga-abụkwa m ga-abụ nna ya, ọ ga-abụkwa nwa m. Agaghị m anapụ ya amara m dịka m si wepụ ya n'aka onye buru gị ụzọ. M ga-eme ka o guzosie ike n'ụlọ m na alaeze m ruo mgbe ebighị ebi. Ocheeze ya ga-eguzosi ike ruo mgbe ebighị ebi. Dịka okwu ndị a niile si dị na dịka ohu a niile si dị, Netan gwara Devid okwu. Eze Devid batara wee nọdụ ala n'ihu Jehova wee sị, Onye ka m bụ, Jehova Chineke, gịnịkwa ka ụlọ m bụ, nke mere i ji kpọta m ebe a? Ma gị onwe gị, Chineke, onye weere nke a dịka ihe nta, ekwuola ogologo oge gbasara ụlọ ohu gị. Ma were m dịka nwoke dị n'ọkwa. Onyenwe anyị Chineke, gịnị ọzọ ka Devid ga-achọ n'aka gị maka nsọpụrụ nke ohu gị? N'ihi na ị maara ohu gị, Onyenwe anyị, maka ohu gị, na dịka obi gị si dị, i meela ihe ukwuu ndị a niile iji kwupụta ebube niile. Onyenwe anyị, ọ dịghị onye dị ka gị, ọ dịghịkwa Chineke ọzọ ma e wezụga gị, dịka ihe anyị nụrụ na ntị anyị si dịka ihe anyị nụrụ na ntị anyị si dị. Ọzọkwa, mba dị aṅaa dị ka ndị gị Izrel, onye Chineke gara ịgbapụta ha, ka o mee ka ndị ndị ya ka ha meere onwe ha aha n'ime ihe ukwu na ihe dị egwu site n'ịchụpụ mba dị iche iche n'etiti ndị gị, bụ ndị si na bụ ndị si na Ijipt kpọpụta. N'ihi na i nyere ndị gị Izrel iwu ka ha bụrụ ndị gị ruo mgbe ebighị ebi. Gị onwe gị, Onyenwe anyị, ghọrọ ghọrọ Chineke ha. Ya mere ugbu a, Onyenwe anyị, ka ihe i kwuru gbasara ohu gị na ụlọ ya guzosie ike ruo mgbe ebighị ebi, ka e meekwa dịka i kwuru. Ka aha gị guzosie ike ma ndị ma dị ukwuu ruo mgbe ebighị ebi. Ka e wee sị, Jehova nke usuu ndị agha ndị agha, Chineke nke Izrel, bụ Chineke nke Izrel. Ka ụlọ Devid bụ ohu gị guzosie ike n'ihu gị, n'ihi na gị onwe gị Chineke m azawo ntị ohu gị, na ị ga-ewulite ụlọ ya. Ya mere ohu gị ji nwee obi ike ikpe ekpere n'ihu gị. Ya mere ugbu a, Onyenwe anyị, n'ihi na ị bụ Chineke, agwawokwa ohu gị ihe ọma a agwawokwa ohu gị ihe ọma a. Ọ dị gị ọ dị gị mma iguzo ụlọ ụlọ ohu gị ka o wee dịrị n'ihu gị mgbe niile, n'ihi na gị onwe gị, Onyenwe anyị, agọziwo ya, ọ ga-agọzikwa ya ruo mgbe ebighị ebi. Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke 18. Mgbe nke a gasịrị, Devid meriri ndị Filistia, merie ha ma napụta Gat na obodo nta ya n'aka ndị Filistia. Mgbe ahụ o meriri Moab, ndị Moab wee bụrụ ndị ohu Devid ma weta onyinye. Devid meriri Hadareza eze Zoba ruo Hamat, ka ọ na-aga iwuli okeala ya n'akụkụ osimiri Perat. Devid napụrụ ya 1,000 ụgbọ ịnyịnya, puku ndị ịnyịnya iri na puku ndị agha abụọ ji ụkwụ, bibiekwa ụgbọ ịnyịnya niile ma nata 100,000. Ndị Siria nke Damaskọs wee bịa nyere Hadareza aka. Devid gburu eze Zoba abụọ, ma Devid na puku ndị Siria 20. Devid tinyere ndị agha na Siria nke Damaskọs, ndị Siria wee bụrụ ndị ohu Devid ma nata onyinye. Jehova chebekwara Devid ebe ọ bụla ọ gara. Devid nara ọta ọlaedo nke ndị ohu Hadareza, ha wee buru ha bịa Jerusalem, Tibhat na site Chon, obodo Hadareza. Devid wetara ọtụtụ nsi nke Solomọn ji mee oke osimiri nsi, ogidi na ihe nsi. Tou, eze Hamat, wee nụ na Devid emeriela ndị agha Hadareza, eze Zoba dum, o wee ziga Hadoram nwa ya nwoke ka ọ bịakwute eze Devid ka o kelee ya ma mee ka ya na ndị dịghachi na mma, n'ihi na o busoro Hadareza agha ma merie ya, n'ihi na Tou lụsoro Hadareza agha. Onye wetara arịa ọlaedo, silk na ọla, eze Devid wee doo ha nsọ nye Jehova, tinyere ọlaọcha na ọla nchara o wetara site na mba niile, site na Edọm, site na Moab, site n'aka ụmụ Emọn, site n'aka ndị Filistia, na site n'aka Amalek. Abishai nwa Zeruaya meriri Edọm n'ime ndagwurugwu Nnu site na puku mmadụ asatọ. O tinyekwara ndị agha na Edọm, ndị Edọm niile wee bụrụ ndị ohu Devid. Jehova chebekwara Devid ebe ọ bụla ọ gara. Devid wee chịa Izrel dum ma mee ihe ziri ezi na ikpe ziri ezi n'ahụ ndị ya niile. Joab nwa Zeruya bụ onyeisi ndị agha, Jehoshafat nwa Ahilud bụkwa onye na-edekọ ihe. Zadọk nwa Ahitọb, Abimelek nwa Abịata na ndị nchụaja, Shavsha bụ odeakwụkwọ, Benaya nwa Jehoyada bụ onyeisi ndị Keretaịt na ndị Peletaịt. Ụmụ Devid bụ ndị isi eze. Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke 19. Mgbe nke a gasịrị, Nehash eze ụmụ Amọn nwụkwara, nwa ya wee chịa n'ọnọdụ ya. Devid kwuru, sị, Achọrọ m imere Hanọn nwa Nehash amara n'ihi na nna ya bụ meere m amara. Devid wee ziga ndị ozi ka ha kasie ya obi n'aha nna ya. Ndị ohu Devid wee bịa n'ala ụmụ Amọn ka ha kasie ya obi. Ndị isi ụmụ Amọn wee sị Hanọn, I chere na Devid na-asọpụrụ nna gị n'ihi na o ziteere gị ndị nkasi obi? Ọ bụghị ndị ohu ya abịakwutewo gị ịchọ, ile anya na iledo ala anya? Hanọn wee lee ndị ohu Devid anya, kpụọ ha akpụkpụ, bee uwe ha n'ubu ha, wee zipụ ha ka ha lawa. Ụfọdụ wee gaa kọọrọ Devid gbasara ndị ikom ahụ, o wee chụsoo ha, n'ihi na ihere mere ndị ikom ahụ nke ukwuu. Eze wee sị, Nọrọnụ na Jeriko ruo mgbe ibu unu ga-eto. Echiche gị. Mgbe ụmụ Amọn hụrụ na ha emegidewo anya Devid, ha zigara Hanọn na ụmụ Amọn 1,000 talent silk iji gbazite ụgbọ ịnyịnya na ndị ịnyịnya si na Siria na Aram, Siria Maaka na Zoba. Ha goro puku mmadụ 33, eze Maaka na ndị ya, ndị bịara maa ụlọikwuu n'ihu Medeba. Ụmụ Amọn wee kpọkọta onwe ha site n'obodo ha wee bịa agha. Mgbe Devid nụrụ ya, o zigara Joab na ndị agha niile nke ndị dike. Ụmụ Amọn wee pụọ gaa n'ọnụ ụzọ ámá obodo ahụ. Ndị eze ndị bịarutere nọ naanị ha n'ọmụma ụlọikwuu. Mgbe Joab hụrụ na ihu agha ahụ na-emegide ya n'ihu na n'azụ, ọ họọrọ n'etiti ndị isi niile nke Izrel wee hazie onwe ha ka ha chee ndị Siria ihu. Ndị ọzọ fọdụrụ nyefere ya n'aka ndị agha ahụ, n'aka Abishai nwanne ya nwoke, wee hazie onwe ya ka ha lụọ ọgụ megide ụmụ Amọn. Ọ sịrị, Ọ bụrụ na Siria aka m ike, ị ga-azọpụta m, ọ bụrụkwa na ụmụ Amọn esonyere gị, m ga-azọpụta gị. Dị ike, meekwa ka obi sie gị ike maka ndị anyị na obodo Chineke anyị. Chineke ga-emekwa ihe dị mma n'anya ya. Joab na ndị ya na ha so bịakwutere ndị Siria ịlụ ọgụ, ha wee gbapụ n'ihu ya. Mgbe ụmụ Amọn hụrụ na ndị Siria agbaala ọsọ, ha gbapụkwara n'ihu Abishai nwanne ya wee banye n'obodo ahụ. Joab wee bịarute na Jeruselem. Mgbe ndị Siria hụrụ na e meriri ha n'ihu Izrel, ha zigara ndị ozi kpọpụta ndị Siria nọ n'ofe osimiri, Shofak onyeisi ndị agha Hadareza wee buru ha ụzọ. Mgbe a gwara Devid, ọ kpọkọtara Izrel niile ọnụ, wee pụọ n'ebe ndị isi nọ, chụkwute ha, wee hazie onwe ya ka ọ lụọ ọgụ megide ya. Mgbe Devid doziri onwe ya izute ndị Siria, ha busoro ya agha. Ma ndị Siria gbara ọsọ n'ihu Izrel. Devid wee bibie ndị Siria puku ụgbọala 6 na 4,000 ndị agha ụkwụ, wee gbuo Shofak onyeisi ndị agha. Mgbe ndị ohu Hadareza hụrụ na ha adaala n'ihu Izrel, ha mere udo na Devid wee soro ya gaa. Ndị Siria achọghịkwa inyere ụmụ Amọn aka ọzọ. Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke 20. Mgbe afọ gafere, n'oge ndị eze na-alụ agha, Joab mere ka ndị agha dị ike ma bibie ogbe ụmụ Amọn, wee bịa gbaa Raba gburugburu, ma Devid nọ na Jeruselem. Joab wee merie Raba ma bibie ya. Devid wee wepụ mpi eze ha n'isi ya wee hụ na ọ dị otu talent ọlaedo na nkume dị oke ọnụ ahịa. O wee tinye ya n'isi Devid, wee napụ akụnụba obodo ahụ. O wee chụpụ ndị mmadụ n'ebe ahụ ma jiri mma e ji akwọ ihe, jiri igwe na anyụike gbupụ ha. Devid wee mee otu ahụ n'obodo niile nke ụmụ Amọn. Devid na ndị niile laghachiri na Jeruselem. Mgbe nke a gasịrị, agha dara na Geza na ndị Filistia. Sibekai Shusha gburu Sipaị nke ụmụ Anafa, e wee merie ha. Agha dakwara ọzọ na ndị Filistia, Elnan nwa ọgba ahụ wee gbuo Lami nwa Gọlaịat onye Git, onye ube ya dị ka mma. Ma agha ọzọ dakwara na Gat, ebe e nwere otu nwoke dị ogologo, mkpịsị aka ya dị isii, ya bụ, 24, ọ bụkwa nwa ha Rafa. Mgbe ọ laghachiri Izrel, Jehonatan nwa Shimea nwanne Devid gburu ya. E wetara ha na ha Rafaim na Gat ma daa n'aka Devid na n'aka ndị ohu ya. Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke 21. Setan megidere Izrel ma gbaa Devid ume ka ọ kpọọ aha Izrel. Ya mere Devid gwara Joab na ndị isi nke ndị ahụ, site na Bịa-sheba ruo Dan, weta ya ka ha kwuo, sị, Gaanụ gụọ ndị Izrel ọnụ, ka m wee mara aha ha. Joab zara, sị, Jehova ọ̀ na-eme ka ndị ya baa ụba okpukpu 100, onyenwe m eze, ha niile abụghị ndị ohu nke onyenwe m? Gịnị mere onyenwe m ji chọọ ihe a, gịnị mere ọ ga-eji bụrụ ihe ugwu nye Izrel? E buru amụma banyere okwu eze nye Joab. Joab wee pụọ gaa n'Izrel dum wee laghachi na Jeruselem. Joab wee nye Devid aha na ọnụ ọgụgụ nke ndị mmadụ, Izrel dum dịkwa 100,000 ndị ikom ji mma agha, ndị Juda dịkwa 450,000. Ma ọ gụghị ndị Livaị na Benjamin n'etiti ha, n'ihi na okwu eze ahụ rụrụ arụ nye Joab. Chineke were iwe maka nke a, Chineke were iwe maka nke a, o wee tie Izrel ihe. Devid wee sị Chineke, Emehiewo m nke ukwuu, n'ihi na emeela m ihe a, mana biko gbaghara mmehie ohu gị, n'ihi na emeela m ihe nzuzo. Jehova gwara Gad Devid onye ohu, sị, Gaa gwa Devid, sị, Nke a bụ ihe Jehova kwuru, M na-enye gị ihe atọ, họrọ otu ka m mee gị. Gad gakwuru Devid wee sị ya, Nke a bụ ihe Jehova kwuru, nye gị ihe atọ, họrọ otu ka m mee gị ya. Gad wee gakwuru Devid wee sị ya, Nke a bụ ihe Jehova kwuru, Were afọ 12 ma ọ bụ atọ nke ụnwụ, ma ọ bụ ọnwa atọ nke mbibi n'ihu ndị iro gị, na mma agha nke ndị iro gị nke na-ejide gị, ma ọ bụ mma agha nke Jehova, na ọrịa na-efe efe n'ala ahụ ruo ụbọchị atọ, ka mmụọ ozi Jehova wee bibie okeala niile nke Izrel. Ugbu a ajụọ ihe m ga-agwa onye zitere m. Devid wee sị Gad, Anọ m n'oké ihe isi ike, ka m daa n'aka Jehova, n'ihi na ebere ya dị ukwuu, ekwekwala ka m daa n'aka mmadụ. Jehova wee ziga ajọ ọrịa n'Izrel, 6,000 mmadụ wee si n'Izrel daa. Chineke wee ziga mmụọ ozi ahụ na Jeruselem ka o bibie ya. Mgbe ọ na-ebibi ihe, Jehova hụrụ, chegharịakwa maka mbibi ahụ, wee sị mmụọ ozi ahụ na-ebibi ihe, Ugbu a ezuola, kwụsị aka gị. Mmụọ ozi Jehova wee guzo n'akụkụ ala dị larịị nke Ọnan onye Jebu. Devid wee welie anya ya elu wee hụ mmụọ ozi Jehova ka ọ na-eguzo n'etiti ụwa na eluigwe, mma agha ya a mịpụtara amịpụta wee gbasaa ihu Jeruselem. Devid na ndị okenye Izrel, bụ ndị yi akwa mkpe, wee daa n'ala. Devid yi uwe ya wee sị Jehova, Ọ bụghị m nyere iwu ka e bibie ndị mmadụ, ọ bụ m mere mmehie a ma mee mmehie. Mana gịnị ka atụrụ ndị a mere, Onyenwe anyị Chineke m? Biko ka aka gị dị n'ahụ m na n'ahụ ụlọ nna m, ọ bụghị n'ahụ ndị gị, kama n'ahụ ndị gị, maka mbibi ha. Mmụọ ozi nke Jehova wee nye Gad iwu ka ọ chụpụ Devid ka ọ gaa wuo ebe ịchụàjà nye Jehova n'ala dị larịị nke Ọnan, nke bụ obodo Jebus. Devid wee pụọ dịka okwu Gad si dị, nke o kwuru n'aha Jehova. Ọnan wee tụgharịa hụ mmụọ ozi ahụ na ụmụ ya anọ ndị ya na ha nọ, ha wee zoo onwe ha. Ọnan wee pụọ ịgbazi ọka ahụ. Mgbe Devid bịarutere nso Ọnan, Ọnan lere anya wee hụ Devid, si n'ọhịa nzọcha mkpụrụ pụta, wee kpọọ isiala nye Devid, kpuchie ihu ya n'ala. Devid wee sị Ọnan, Nye m ebe ubi gị dị, ka m wee wuo ebe ịchụàjà nye Jehova n'ebe ahụ. Nye m ya n'ọnụ ahịa zuru oke, ka e wepụ ihe otiti ahụ n'ahụ ndị mmadụ. Ọnan wee sị Devid, Were ya, ka eze mee ihe ọ bụla o chere. M na-enye gị aja nsure ọkụ, ihe e ji arụ osisi, nyekwa ehi ka ha bụrụ ihe oriri. M na-enye gị ihe niile. Devid wee sị Ọnan, Devid wee nye Ọnan maka ebe ahụ shekel ọlaedo 600 na ịdị arọ. Devid wee wuo ebe ịchụaja n'ebe ahụ nye Jehova, chụọkwa aja na aja udo, kpọkuo Jehova, o wee jiri ọkụ si n'elu zaa ya n'elu ebe ịchụaja aja. Mgbe Jehova gwara mmụọ ozi ahụ okwu, o tinyere mma agha azụ n'ọbọ ya. Mgbe Devid nụrụ na Jehova anụwo ya mgbe Ọnan onye Jebus ọ chụrụ aja n'ebe ahụ. Ma ụlọikwuu Jehova nke Mozis wuru n'ọzara n'ebe ịchụaja nsure ọkụ dị n'ebe Gibiọn nọ n'oge ahụ, Devid enweghị ike ịga n'ihu ya ịchọ ndụmọdụ n'aka Chineke, n'ihi na ọ tụrụ egwu mma agha nke mmụọ ozi Jehova. Akwụkwọ Ihe Mere nke Mbụ, isi nke 22. Devid wee sị, Nke a bụ ụlọ Jehova Chineke, nke a bụkwa ebe ịchụaja maka aja nsure ọkụ nke Izrel. Devid wee nye iwu ka a chịkọta ndị mba ọzọ mbụ nọ n'ala Izrel, ka ha wee chịkọta ha ma tinye ndị na-arụ ụlọ ka ha rụọ ọrụ ma gwerie nkume iji wuo ụlọ Chineke. Devid kwadebekwara ọtụtụ igwe maka mgbidi na maka ọnụ ụzọ ámá na maka ọnụ ụzọ ámá na ọtụtụ nkume maka igwe ihe, na osisi sida na-enweghị aha, n'ihi na ndị Saịdọn na ndị Taị wetara Devid ọtụtụ osisi sida. Devid wee sị, Solomọn nwa m nwoke bụ nwata ma dị nro, anyị ga-ewukwara Jehova ụlọ mara mma, nke a na-ama nke ukwuu na nsọpụrụ n'ala niile. Ya mere ugbu a, m ga-akwado ya. Devid wee kwadebe onwe ya ogologo oge tupu ọ nwụọ. O wee kpọọ Solomọn nwa ya nwoke, wee nye ya iwu ka o wuoro Jehova Chineke Izrel ụlọ. Devid wee sị Solomọn, nwa m nwoke, apụọla m iwu ụlọ maka aha Jehova Chineke m. Mana okwu Jehova bịakwutere m sị, Ị wụfuola ọbara dị ukwuu, ị lụwokwa agha dị ukwuu. Ị gaghị ewu ụlọ n'aha m, n'ihi na ị wụfuru ọbara dị ukwuu n'ụwa n'anya m. Lee, amụwo gị nwa nwoke, onye ga-abụ nwoke zuru ike, n'ihi na m ga-enye ya izu ike n'aka ndị iro ya niile gbara ya gburugburu. Ya mere aha ya bụ Solomọn. N'oge ya, m ga-ezitere Izrel udo na udo. Ọ ga-ewukwara aha m ụlọ. Ọ ga-abụkwa nwa m nwoke, m ga-abụkwa nna ya. M ga-emekwa ka ocheeze alaeze ya guzosie ike n'elu Izrel ruo mgbe ebighị ebi. Ugbu a, nwa m nwoke, Jehova ga-anọnyere gị. Ị ga-enwe ihe ịga nke ọma ma wuoro Jehova Chineke gị ụlọ, dị ka ọ gwara gị. Naanị Jehova ga-enye gị amamihe na nghọta ma nye gị ọrụ iduzi Izrel na idebe iwu Jehova Chineke gị. Mgbe ahụ ị ga-enwe ọganihu, ọ bụrụ na i debe iwu na iwu nke Jehova nyere Mosis, n'ihi na ị dị ike ma nwee obi ike. Atụla egwu, atụkwala egwu, n'ihi na dịka m kwadebere maka ebumnuche m, ụlọ Jehova, 1000 talent ọlaedo, 1000 talent ọlaọcha, na igwe nke na-abawanye ibu, n'ihi na ọ dị ọtụtụ, akwadebekwa m osisi na nkume. Ị ga-emekwa ka ndị ọzọ bụrụ ndị na-eso ụzọ. Ọzọkwa, ị nwere ndị ọrụ zuru oke n'aka gị, ndị na-akpụ nkume, ndị na-arụ ọrụ osisi na ndị niile nwere nka n'ọrụ niile, site na ọlaedo na silk na ọla na igwe, ọ dịghị ihe ọ bụla. Ya mere, gaa rụọ ọrụ, Jehova ga-anọnyere gị. Devid nyekwara ndị isi niile nke Izrel iwu ka ha nyere Solomọn nwa ya nwoke aka, na-asị, Jehova, ọ bụghị nwa gị nwoke? Jehova Chineke unu ọ nọnyeere unu ma mee ka unu zuru ike gburugburu? N'ihi na o tinyewo ndị bi n'ala ahụ n'aka m, ala ahụ ewedawokwa n'ala ahụ n'ihu Jehova na ndị ya. Ugbu a, tinyenụ obi unu na mkpụrụ obi unu ile anya n'ebe Jehova Chineke unu nọ. Bilienụ wuo ebe nsọ nke Onyenwe anyị Chineke, ibubata igbe nke okpueze nke Onyenwe anyị na arịa nsọ nke Chineke n'ụlọ e wuru maka aha Onyenwe anyị. Akwụkwọ Ihe Mere isi nke 23. Mgbe Devid mere agadi ma jupụta n'ụbọchị ndụ ya, ọ họpụtara Solomọn nwa ya eze Izrel. Ọ kpọkọtakwara ndị isi niile nke Izrel, ndị nchụaja na ndị Livayị. Ndị Livayị dị ọtụtụ site n'afọ iri na ụma, dịka ọnụọgụgụ ha si dị, dị 8,000. N'ime ha, e kenyere 24,000 ọrụ n'ọrụ ụlọ Jehova, 6,000 bụkwa ndị ọrụ n'ọrụ ahụ, puku mmadụ anọ bụ ndị na-eje ozi n'ụlọ n'ogige, 3,000 na-eto Jehova site n'iji ngwa egwu emere ha, ya bụ, ụmụ Livaị na-eto Jehova. Devid wee nye Geshọn, Kohat na Merari. N'etiti ndị Geshọn bụ Ledan na Shimei. Ụmụ Ledan onyeisi bụ Jehiel, Zetam na Juel, atọ. Ụmụ Shimei, Shelomit, Haziel na Haran, atọ. Ndị a bụ ndị isi nna Ledan. Ụmụ Shimei bụkwa Nahat, Zina, Jeush. Ụmụ Beriya, ụmụ anọ a, bụ Shimei, Nahat bụ onyeisi, Zina bụ onyeisi, ebe Jeush na Beriya enweghị ọtụtụ ụmụ, n'ihi ya, ha bụ otu n'ime ezinụlọ nna ha, a gụrụ ha dị ka otu. Ụmụ Kohat bụ Amram, Izha, Hebrọn na Uziel, anọ. Ụmụ Amram, Erọn na Mosis. E kewapụrụ Erọn ka o doo ebe nsọ kachasị nsọ nsọ, ya na ụmụ ya ruo mgbe ebighị ebi, ka ha na-esure ihe nsure ọkụ n'ihu Jehova ijere ya ozi ma na-agọzi aha ya ruo mgbe ebighị ebi. Mosis onye nke Jehova, a kpọkwara ụmụ ya aha ebo Livaị. Ụmụ Mosis, Geshọm na Elieza. N'ime ụmụ Geshọm, Shebuel bụ onyeisi. Nwa Elieza bụ Rehabaya onyeisi. Elieza enweghị ụmụ ndị ọzọ, mana ụmụ Rehabaya dị ọtụtụ. Nwa Izha bụ Shelomit onyeisi. Ụmụ Hebrọn bụ Jeriya onyeisi, Amaraya nke abụọ, Jahaziel nke atọ, na Jekameam nke anọ. Ụmụ Uziel bụ Maịka onyeisi na Ishia nke abụọ. Ụmụ Merari bụ Mali na Mushi. Ụmụ Mali bụ Elieza na Kish. Elieza nwụrụ ma ọ mụtaghị ụmụ ụmụ nwoke ma e wezụga ụmụ nwaanyị ụmụnne ha, bụ ụmụ Kish, lụrụ ha. Ụmụ Mushi bụ Mali, Eda na Jerimot, atọ. Ndị a bụ ndị ndị a bụ ndị a, ma ụmụ ndị a bụ ndị a bụ ụmụ Livaị dịka ụlọ nna ha si dị, ya bụ, ndị isi nna dịka ọrụ ha si dị, dịka aha ya si dị n'ọnụ ọgụgụ, ndị rụrụ ọrụ n'ụlọ Jehova site n'afọ 20 gaa n'ihu. N'ihi na Devid kwuru, sị, Jehova Chineke Izrel enyewo ndị ya ezumike ka ha wee biri na Jeruselem ruo mgbe ebighị ebi, ndị Livaị agaghịkwa ewu ụlọikwuu ahụ na ihe niile e ji ejere ya ozi ọzọ. Ya mere, dị ka okwu ikpeazụ Devid si dị, a họpụtara ndị Livaị site n'afọ nke 20 gaa n'ihu, ọrụ ha dịkwa n'okpuru ụmụ Erọn, maka ọrụ nke ụlọ Jehova, n'ogige na n'ime ụlọ, maka ime ka ihe nsọ niile dị ọcha na maka ọrụ nke ozi ụlọ Chineke, ma maka achịcha tebụl na maka ntụ ọka dị mma, na maka oke anụ, na maka achịcha, na maka ihe e ghere eghe, na maka ihe a ṅara n'ọkụ, na maka nha na ihe niile, na iguzo kwa ụtụtụ ụtụtụ inye ekele na otuto nye Jehova, nakwa n'etiti ehihie, na ịchụ aja nsure ọkụ niile nye Jehova, n'ụbọchị izu ike, na n'ọnwa, na n'oge a kara aka, dị ka aha na iwu si dị, mgbe niile n'ihu Jehova, na ilekọta ụlọikwuu nke nzukọ, nlekọta nke ebe dị nsọ, na nlekọta nke ụmụ Erọn ụmụnne ha, n'ije ozi nke ụlọ Jehova. Akwụkwọ Ihe E Mere nke Mbụ, isi nke 24. Ndị a bụkwa otu dị iche iche nke ụmụ Erọn. Ụmụ Erọn bụ Nadab, Abihu, Elieza na Ịtama. Ma Nadab na Abihu nwụrụ tupu nna ha, ha enweghịkwa ụmụ nwoke. Ya mere, Elieza na Ịtama ji ọrụ nchụaja Devid kesara ha, ya bụ, Zadọk nke ụmụ Elieza na Ahimelek nke ụmụ Ịtama, dị ka ọrụ ha si dị n'ozi ha. Ụmụ Elieza karịrị ụmụ Ịtama n'ọnụ ọgụgụ mmadụ, ha wee kesaa ha, n'etiti ụmụ Elieza, isi isii, dị ka usoro ọmụmụ nke ndị nna ha si dị, na n'etiti ụmụ Ịtama, dị ka usoro ọmụmụ nke ndị nna ha si dị, asatọ. Ha wee kesaa ha site n'otu otu, site n'ife nza. Ya mere, ndị isi nke ebe nsọ na ndị isi nke ụlọ Chineke sitere n'ụmụ Elieza na ụmụ Ịtama. Shemaịa nwa Netanel, odeakwụkwọ nke ndị Livaị, dere ha n'ihu eze na ndị isi, na n'ihu Zadọk onye nchụaja na Ahimelek nwa Abiata, na n'ihu ndị isi nchụaja na ndị Livaị. Otu ezinụlọ wee tọọ nza maka Elieza, otu ezinụlọ maka Ịtama. Nza mbụ dara Jehoiarib, nke abụọ nye Jedaya, nke atọ nye Harim, nke anọ nye Sọreim, nke ise nye Malkija, nke isii nye Miyamin, nke asaa nye Hagọz, nke asatọ nye Abija, nke asatọ nye Lishua, nke iri nye Shekania. Nke 11 nye Eliashib, nke 12 nye Lakim, nke 13 nye Hupa, nke anọ nye Jeshabeab, nke 15 nye Bilga, nke isii nye Ịma, nke 60 nye Heza, nke asatọ nye Hapiza, nke 90 nye Petaya, nke 20 nye Jehezkel, nke 20 nye Lachin, nke abụọ nye Gamul, nke 23 nye Dilaị, nke 24 nye Meataya. Ndị a bụ ihe ha nyere n'iwu, dịka ọrụ ha si dị, mgbe ha batara n'ụlọ Jehova dịka ọrụ ha si dị, n'okpuru aka Erọn nna ha, dịka Jehova Chineke Izrel nyere ha n'iwu. N'ime ụmụ Liụ ndị fọdụrụ n'ime ụmụ Amram, e nwere Shubael, n'ime ụmụ Shubael, Jedaya, n'ime Rehabaya, n'ime ụmụ Rehabaya, Ishaị nke mbụ, n'ime Izraya, Shelomọt, n'ime ụmụ Shelomọt, Lahat, ụmụ ya bụ Leria nke mbụ, Amaria nke abụọ, Jahaziel nke atọ, na Lakemem nke anọ. Nwa Jaziel bụ Maịka, nwa Maịka bụ Shamia. Nwanne Maịka bụ Ishiya, nwa Ishiya bụ Zekaraya. Ụmụ Merari bụ Mahli na Mushi. Nwa Leaza bụ Beno. Ụmụ Merari sitere na Jahaziel bụ Beno. Ụmụ Merari sitere na Jahaziel bụ Beno, Shoham, Zaku na Ibri. N'ime Mali ka Elieza si, onye na-enweghị ụmụ. N'ime Kish, nwa Kish bụ Jeramịl. Ụmụ Mushi bụ Mali, Eda na Jerimot. Ndị a bụ ụmụ Liụ dịka usoro ọmụmụ nke ndị nna ha si dị. Ndị a na ụmụnne ha bụ ụmụ Erọn, fere nza n'ihu eze Devid, Zadọk, Ahimelek na ndịisi nchụaja na ndị Livayị, ya bụ ndịisi ezinaụlọ, megide ụmụnne ha ndị nta. Akwụkwọ Ihe Emere nke Mbụ, isi nke 25. Devid na ndịisi agha kewapụrụ ụmụ Esaf, Heman na Jedutun. Ndị a ga-abụ abụ amụma site n'ụbọ akwara, viola na cymbal. Ụmụ Asaf, Zakọ, Josef, Netanel na Asharela. Ụmụ Esaf, ndị ga-abụ amụma site n'aka Devid. N'ime Jedutun, ụmụ Gedalia, Zen, Leshaya, Ton, Hasabaya na Matitaia, isii n'okpuru aka nna ha. Jedutun bụrụ abụ amụma n'ụbọ akwara, iji kelee ma too Jehova. N'ime Heman, ụmụ Heman, Bukaya, Matanaya, Jaziel, Shebuel, Jerimot, Hananaya, Hanani, Eliata, Gidalti, Romamtieza, Joshbekasha, Maloti, Hatọl na Mahazọt. Ndị a niile bụ ụmụ Heman, onye ohu eze, onye kwuru okwu banyere Chineke ka o bulie opi. Chineke nyere Heman ụmụ nwoke anọ na ụmụ nwanyị atọ. Ndị a niile nọ n'okpuru nna ha ma na-abụ abụ n'ụlọ Jehova na-eji aja, viola na une maka ọrụ nke ụlọ Chineke. Esaf, Jedutun na Heman nọ n'okpuru iwu eze. Ọnụọgụgụ ha, ya na ụmụnne ha ndị a kụziiri abụ Jehova, na ndị niile nwere ọgụgụ isi dị 245. Ha wee fee nza, ebubo megide ọrụ, onye nta na onye ukwu dịka nwa akwụkwọ. Ife mbụ dara n'aka onye furu efu, onye sitere n'aka Esaf, nke abụọ nye Gedaliya, onye na ụmụnne ya na ndị ikom na ụmụ ya ndị abụọ, nke atọ dara Zakọ, ya na ụmụ ya na ụmụnne ya dị abụọ, nke anọ Izri, ya na ụmụ ya na ụmụnne ya dị abụọ, nke ise Netania, ya na ụmụ ya na ikom na ụmụnne ya abụọ, nke isii n'ime Bukia, ya na ụmụ ya na ụmụnne ya abụọ, nke asaa n'ime Sharela, ya na ụmụ ya na ụmụnne ya abụọ, nke atọ n'ime Leshaya, ya na ụmụ ya na ụmụnne ya abụọ, nke itoolu Matanaya, ya na ụmụ ya na ụmụnne ya abụọ, nke iri Shimea, ya na ụmụ ya na ụmụnne ya abụọ, nke 11 Azarel, ya na ụmụ ya na ụmụnne ya, abụọ. Nke 12 n'ime Hashabia, ya na ụmụ ya na ụmụnne ya. Nke 13, Shobal, ya na ụmụ ya na ụmụnne ya, abụọ. Nke 14, Matitaia, ya na ụmụ ya na ụmụnne ya, abụọ. Nke 15 n'ime Jerimot, ya na ụmụ ya, nwa ya na ụmụnne ya, abụọ. Nke 16 n'ime ụmụnne ya, Hananaya, ya na ụmụ ya na ụmụ ya, abụọ. Nke 17 maka Jeshobakash, ya na ụmụ ya na ụmụnne ya, abụọ. Nke 18, Hanani, ya na ụmụ ya na ụmụnne ya, abụọ. Nke itoolu, Maloti, ya na ụmụ ya na ụmụnne ya, abụọ. Eliata, nke 20, ya na ụmụ ya na ụmụnne ya, abụọ. Nke 21, maka Hota, ya na ụmụ ya, ụmụnne ya, abụọ. Nke 22, Gidalti, ya na ụmụ ya na ụmụnne ya, abụọ. Nke atọ na nke 20 nye Mahaziotu, ya na ụmụ ya na ụmụnne ya, abụọ. Nke anọ nke 20, Romamti-Eza, ya na ụmụ ya na ụmụnne ya, abụọ. Akwụkwọ Ihe Emere nke Mbụ, isi nke 26. Banyere igwe ndị na-azụ ụmụ Kora: Meshelemaịa nwa Kora, nke ụmụ Asaf. Ụmụ Meshelemaịa bụ Zekaraya nke mbụ, Lidaị nke abụọ, Lebadaya nke atọ, Netanel nke anọ, Elam fifth, Iekohanan nke isii, na Elioenai nke iri. Ụmụ Obed-Edọm, Shemaya, Shimala yi uwe karịa Hitnagrap nke anọ, Netanel nke ise, Amiel nke isii, Isaka nke iri, Piltai nke atọ, n'ihi na Chineke gọziri ya site n'aka Shemaya nwa ya nwoke. A mụrụ ụmụ nwoke ndị chịrị n'ụlọ nna ha, n'ihi na ha bụ ndị dike. Ụmụ Otni, Rafael, Obed, Elizabad na ụmụnne ya ndị dike, Elihu na Samakaya. Ndị a niile bụ ụmụ Obed, ha na ụmụ ha na ụmụnne ha, ndị dike ma sie ike, ihe dị ka 20 site n'aka Obed-Edọm. Ụmụ na ụmụnne Meshelemaia bụ ndị ikom 80 dị elu. N'ime ụmụ Hosa, bụ ụmụ Merari, nna ya bụ Shuri bụ onyeisi, ọ bụ ezie na ọ bụghị ya bụ ọkpara họpụtara ya ịbụ onyeisi. Hilkaya bụ nke abụọ, Tebalaya nke atọ, Zekaraya bụ nke anọ. Ụmụ na ụmụnne Hosa niile dị 13. Ndị a bụ ndị otu, ndị isi ndị nche ọnụ ụzọ ámá, bụ ndị e nyere ọrụ ije ozi n'ụlọ Jehova megide ụmụnne ha. E kewara nza, ma nke nta ma nke ukwu, maka ụlọ ndị nna ha, maka ọnụ ụzọ ámá ọ bụla. Nza ahụ dị n'akụkụ ọwụwa anyanwụ dara Shemaịa, ha wee tinye Zekaraya nwa ya nwoke, nwanne nna ya maara ihe, n'ime nza ahụ, oke ya wee gbasaa n'ebe ugwu, nye Obed-Edọm n'ebe ndịda, nyekwa ụmụ ya ndị bi n'ụlọ Asupim, nye Supim na Hosa n'ebe ọdịda anyanwụ, tinyere ọnụ ụzọ ámá Shalkit n'akụkụ ụzọ ụkwụ na-apụ, agha megide agha. N'ọwụwa anyanwụ dị lufi isii, n'ebe ugwu anọ kwa ụbọchị, n'ebe ndịda anọ kwa ụbọchị, na Lowad Asupim abụọ na abụọ, na Paba n'ebe ọdịda anyanwụ, anọ dị maka ụzọ ụkwụ na abụọ na Paba. Ndị a bụ otu ndị na-ebu ụmụ Kore na ụmụ Merari na nke ndị Livaị. Ahaịa bụ onye na-ahụ maka akụ nke ụlọ Chineke na akụ nke ihe dị nsọ. N'ime ụmụ Ladan, ụmụ ndị Geshọnaị si Ladan pụọ, ndị nna nna ha bụ Geshọnaị na Lehieli. Ụmụ Lehieli bụ Zetan na Juel nwanne ya nwoke, bụ ndị na-ahụ maka akụ nke ụlọ Jehova. N'ime ndị Amrami, ndị Izanaya, ndị Hibrọn na ndị Uzieli. Shubuel nwa Geshọni, nwa Mozis bụ onyeisi akụ. N'etiti ụmụnne ya ndị sitere n'agbụrụ Elieza, Rehabia nwa ya nwoke, Jeshaya nwa ya nwoke, Joram nwa ya nwoke, Zikri nwa ya nwoke, Shelomit, Shelomit nwa ya nwoke. Shelomit na ụmụnne ya nọ n'elu akụ niile dị na ihe edoro nsọ. Devid eze, ndị isi ezinụlọ, ndị isi otu puku na otu narị otu narị na ndị isi agha raara nye n'ihi usuu ndị agha na ọgbọ ha raara nye maka mmezi ụlọ Jehova. Ihe niile Samuel onye ohu ụzọ raara nye. Sọl nwa Kish, Abnea nwa Nea, Joab nwa Zeruya na onye ọ bụla ọzọ, ọ raara ihe ọ bụla nye Chineke. Ọ nọkwa n'okpuru Shelomit na ụmụnne ya, n'etiti ndị Izhar, Kenaniah na ụmụ ya, maka ihe onwunwe n'ezi Izrel, maka ndị isi na maka ndị ikpe. N'etiti ndị Hibrọn, Hashabaya na ụmụnne ya, ndị ikom dị ike, 1,700 bụ ndị isi maka Izrel n'ofe ndị nwe ala n'akụkụ ọdịda anyanwụ, n'ihe niile gbasara Jehova na maka ọrụ eze. N'etiti ndị Hibrọn, e were Jediael onye mbụ, ya bụ ụmụ Hibrọn ha, dịka ọgbọ na ezinụlọ si dị. N'afọ nke 40 nke ọchịchị Devid, a chọtara ha, a hụkwara ha n'etiti ndị ikom nwere nka na Jaza na Gilied. Ụmụnne ya ndị ikom nwere nka bụ 2,700, ndị isi bụ ndị Eze Devid họpụtara, ndị isi nke ndị Ruben, ndị Gad na ọkara ebo Manase, maka ihe niile gbasara Chineke na ihe niile gbasara eze. Ọkara ebo Manase, Reuel nwa Pedaya, nke ọkara nke Manase, na Jamin, Lasiel nwa Abnea; na Dan, Gilied Ido nwa Zekaraya, maka Ben Azarel nwa Jeroham. Ndị a bụ ndị isi nke ebo Izrel, ma Devid ewereghị onye mbụ n'ime ha site n'afọ 20 na ọ ga-eme ka Izrel bawanye ka Joab malitere ide akwụkwọ, mana o mechaghị ya, n'ihi na iwe dị ọkụ megide Izrel. E tinyeghịkwa akwụkwọ ahụ n'akụkọ ihe mere eme nke Eze Devid. Azmawet nwa Adiel nọ n'akụ eze, n'ime akụ dị n'ubi obodo ukwu, obodo nta na ụlọ elu, bụ Jehonatan nwa Visia. N'ime ndị ọrụ ahụ bụ Ezri, onye na-arụ ọrụ n'ala ahụ, nwa Kelub, n'ime ndị na-elekọta ubi vaịn bụ Shimei onye Rama. Otu n'ime ndị na-elekọta ubi vaịn na mmanya vaịn bụ Shabdi onye Shifmait. N'ime osisi oliv na muberi dị na ndagwurugwu bụ Baal-Hanan onye Geda na n'ebe a na-echekwa mkpụrụ oliv. N'ebe ehi ndị na-ata nri na Sharọn bụ Shitrai onye Sharọn, na n'ebe ehi dị na ndagwurugwu bụ Shafat nwa Adlai. Kamel ndị Obil onye Ishmel, na n'ebe ịnyịnya ibu nke Jehdeiah onye Meronot bụ. N'ebe atụrụ bụ umengwụ, onye Haga. Ndị a niile bụ ndị isi nke ihe onwunwe eze Devid. Jehonatan nwanne nna Devid nwoke nwere ndụmọdụ na nghọta, n'ihi na ọ bụ ode akwụkwọ, na Jehiel nwa Hakmoni so ụmụ eze. Ahitofel bụ onye ndụmọdụ eze, na Hushaị onye Akait, enyi eze. Mgbe Ahitofel gasịrị, Jehoyada nwa Benaya na Abịata, onyeisi ndị agha eze, bụ Joab. Akwụkwọ Ihe Mere nke Mbụ, isi nke 28. Ugbu a Devid kpọkọtara ndị isi niile nke ndị isi nke ndị otu egwu ndị na-ejere eze ozi, ndị isi nke puku kwuru puku na ihe onwunwe na akụ niile nke ndị isi nke peninis, ndị isi niile na ndị nke ụmụ ya, ya na ndị na-eje ozi, ndị dike na ndị ikom niile, guzoro n'ụkwụ ya wee sị, Nụrụnụ m ike na Jeruselem, Eze Devid na ụmụnne m na ndị m, Ebu m n'obi ịzụta ụlọ ezumike maka igbe nke colonel nke Jehova na maka ntọala nke Chineke anyị, m wee kwadebe maka owuwu ahụ. Mana Chineke gwara m, Ị gaghị azụta ụlọ maka aha m, n'ihi na ị bụ nwoke agha ma wụfuo ọbara. Agbanyeghị, n'ihi na Jehova Chineke nke Izrel họpụtara m n'ihu ụlọ nna m niile, ịbụ eze Izrel ruo mgbe ebighị ebi, n'ihi na Juda ọ chọrọ ịghọrọ onyeisi, na ụlọ nke Juda, bụ ụlọ nna m, na site n'etiti ụmụnna ya, o tinyewo onwe ya n'ime m eze Izrel dum. Ya mere n'ime ụmụ ụmụ m niile, n'ihi na Jehova enyela m ọtụtụ ụmụ, Ọ họpụtara Solomọn nwa m ka ọ nọdụ n'ocheeze nke alaeze Jehova n'elu Izrel. Ọ sịrị m, Solomọn nwa gị ga-ewu ụlọ ụlọ m na ogige m, n'ihi na ahọpụtara m ya dị ka nwa m nwoke, m ga-abụkwa nna ya. Ya mere, m ga-eme ka alaeze ya guzosie ike ruo mgbe ebighị ebi, ọ bụrụ na ọ na-eme ihe m nyere n'iwu na mkpebi m, dị ka ọ na-eme taa. Ya mere, n'ihu Izrel niile, nzukọ Jehova, na n'ihu Chineke anyị, debe ma debe iwu niile nke Jehova bụ Chineke gị, ka i wee nweta ala ọma a ma kenye ya ụmụ gị mgbe ị nwụsịrị ruo mgbe ebighị ebi. Gị onwe gị, Solomọn nwa m, maara Chineke nke nna gị. Jiri obi ezi obi na uche dị njikere jeere ya ozi, n'ihi na Jehova na-enyocha obi niile ma na-aghọta echiche echiche niile, a ga-achọta ya maka gị. Ma ọ bụrụ na ị hapụ ya, ọ ga-achụpụ gị ruo mgbe ebighị ebi. Ugbu a, lezienụ anya, n'ihi na Jehova nwere ụlọ ya, ya mere ọ họọrọ gị izute ịzụta ebe dị nsọ ahụ. Devid nyefere Solomọn nwa ya nwoke n'aka nna nke veranda veranda na nke ụlọ ya, na nke kọbad, na nke ime ya, na nke ụlọ elu ya, na nke ụlọ elu ya, na nke ụlọ nchere ya, na nna nke ihe niile o bu n'obi maka ogige ụlọ Jehova, na maka ụlọ niile gbara ya gburugburu, maka akụ nke ụlọ Chineke na maka akụ nke ụlọ e doro nsọ, maka ụlọ ndị nchụaja na ndị Livait, maka ihe niile maka ozi nke ụlọ Jehova, na maka ihe niile maka ije ozi nke ụlọ Jehova. O mere ihe dị arọ ọlaedo maka iche ọlaedo, maka ihe niile dị iche iche nke ọrụ, na ihe ndị ihe dị arọ ọlaọcha maka ihe maka ihe niile dị iche iche nke ọrụ, ọkwa ọlaedo maka oriọna na oriọna maka oriọna ha, dịka ịdị arọ nke oriọna nke oriọna ọbụla na ihe mkpuchi ya. O tinyere ihe ndọba oriọna silk dịka ịdị arọ nke oriọna na oriọna ha, dịka ọnụ ahịa nke oriọna ọbụla si dị, ọkwa ọlaedo maka tebụl achịcha, maka tebụl ọbụla na ọlaọcha maka tebụl ọlaọcha, ọkwa ọkwa ọlaedo maka nkụ anụ na iko na efere, na ntọala ọlaedo maka ntọala ọbụla na ntọala ọlaọcha ọlaọcha ntọala site n'ịdị arọ maka ntọala ọbụla na maka ebe ịchụ aja nke nwere ezigbo ọlaedo na ịdị arọ, na ọlaedo maka nna nke ụgbọala nke cherubim nke gbatịrị agbatị ma kpaa igbe nke okpueze Jehova. Ihe a niile ka o kwuru site n'akwụkwọ ozi sitere n'aka Jehova, nke mere ka m ghọta ọrụ niile nke Patamel ahụ. Devid gwara Solomọn nwa ya nwoke sị, Dị ike, nwee obi ike mee ya. Atụla egwu maọbụ tụọ egwu, n'ihi na Onyenwe anyị Chineke, ya bụ Chineke m nọnyere gị. Ọ gaghị ahapụ gị ma ọ bụ hapụ gị ruo mgbe ị rụchara ọrụ ọrụ niile maka ozi ụlọ Jehova. Ndị otu ndị nchụaja na ndị Livayị maka ọrụ niile nke ụlọ Chineke ga-anọnyere gị maka ọrụ niile, ya na ndị niile nwere obi nwere onwe ya nwere onwe na ndị nwere nka n'ụdị ọrụ ọbụla, ọbụna ndị isi na ndị mmadụ niile ga-anọnyere gị. Nsọpụrụ. Solomọn nwa ya wee bụrụ eze n'ọnọdụ ya. Ihe niile eze Devid mere, nke mbụ na nke ikpeazụ, ka e deworo n'akwụkwọ nke Samuel Tiza, n'akwụkwọ Netan onye amụma, na n'akwụkwọ Gad onye ohu, tinyere ọbụbụeze ya niile, ike ya na oge ndị so ya, maka alaeze niile nke ụwa.